maka ihe na-eme n'ugbo m. Ọ na-enụ ahụ ụzọ. Ọ na ihu ọ na-ọshụbụ nyụkọ. Ị nọrọ ajụ m ndị nọ n'ugbo gị. Ị ka kene vuru na mbịa nke nwa yu ọshụ. Ugbo ga na maka. Zuzu nke. Enuma. Ọ maka na mbụ nwa ya nụtara nta n'obodo akarugo obi ịbata n'ime ugbo m nyụọ nsị. Ndị oyi ebe echibe ya ejebe oyi. Maka na nwa ya ntara nta. Aka kene were echi. Ihe nwa bụ ugbo. Chekwara ka ngwa gị. Ikwu zuzukwa ihe nwe izuzuru ọsọ ọsọ. Na m abịabeghị yọshụ. Ishikwa na m abịabeghị yọshụ. Na m ayịkwasị ya adịrị. Uwe ihe ike eme. Zuzukwa ede m egbu. Nke ọbụla kpakwara mbọ nke ayịshị. Ọ bụkwa na m ejewe n'ụlọ ụka je yụọ. Ọ bụkwa na m ejewe n'obodo je yụọ. Ka m gwakwa gị ba anyị nọ. Na-anụ ba anyị nọ so nke ọbụla kpakwara m bụ nke anyị yụọ. Enuma, ị ga-ekpọ nsha. Ị ga-ekpọ nsha anyị. Ọ mbụ ihe ọ gị ka na-ejide ị ga-ebu nsha. Chekwara ngwa nwa ya. Ọ bụkwara na ịbụ ama na-amerọba ihe. Mụwa akwụkwọ m ọkọ. Akwa m akọchafụ ha. Ha amaka nwa. Ha kwa amaka nwa. Ikra ham. Ada kami ya patah maha. Enuma. Enuma. Nna ya ụtụtụ ọma. Ndị ịbakwa. Ndị ka ihu na-agbalụ. Ndị ha na-agbalụ ihu. Ọkwa nkwu kịta. Isi na m a na-ekwuka. Enuma. Ka ebe isi na-abata. Nna m ụtụtụ ọma. Nema, ndị ka ne. Adị m mma. Eyo. Ndị ibe. Ejere m ịhụ ndị agha ya Adaeze n'oge echi. Ndị eyi. Ejere m zie ha ozi. Aha dịkwa. Ama m na oge enwe ihe ị ga-ekwurịrị. Kee ka nwatakịrị dị ka Enuma ga-esi chịpụọ n'ụtụtụ kama ị ga-ewere azịza zaa iro amịpụ n'ihe enweghị isi n'oge iji abata iji ịpụ n'isi ụtụtụ n'oge iji abata Ndekwara owewu nwaanyị nwa chịrịghị na ndekwara owewu ndị mgbe ọfụfụ m na mbata m n'ụlọ doro gbasara ndị ka ọ doro gbasara ịbụ nna m Kwamo, ngwa nga ihe. Bọshọp na shi bakwara. Ije wozu du ala jende picha ya ọnụ. Ibe bakwara gị jebe. Amara m. O ihe mere. Ibi ketekwa jebe. Iho ngwụrụ ịda ha ngwụlọ. Ịnụ? Ịma na oge na-emebi nwata. Gị na-emebi nwatakịrị a. Nke na-emebi. Ọ dara ngwụlọ. O piepụ na nke ụtụtụ. Nke ehihie na-eche ya ọ ka ga-epiepụ. Nke mgbede na-echekwa ya ọ ka ga-epiepụ. Ọ nọ n'ọya. Enuma. Emere ya na nkwụgharị. Ogene. Ewekere m ehe. Anyị ka ma tiara ikpe ọnụ. Nna m, bekwa ya dụọ ya ndụmọdụ. Bekwa ya dụọ m ndụmọdụ na ndekwara owewu na ndere owewu akụmakụfụ ya. Akụmakụfụ ma daa ya. Ụlọ ajị na mma ajụ ya. Njụka ngị, kụmgbachi bọọlụ. Ndị niile ihe ọ na-emetụ onwe n'ahụ. Obi a na-amahụ gị ikpe. Ndị nkechi na-eme abọ. Ọ bụrụ dị n'isi ya eke ihe orie. Okwu ha ngawa ihe n'ime ọdị nganga. Okwu kwanta ime ọdị nganga. Gwa mọshịnọ ya na-atụfuola ikpu ọnụ. Mụmụ na ya na-achị ana m atụfuola ebu ọnụ. Ana m atụfuola ebu ọnụ. Ngwa na-emebi nwa gị. Na-emebi ya. N'ihe emebiri. Ekwekwa onye mebiri n'ọgụ wa. Ekwekwa onye mebiri n'ọgụ. Gbaa ọsọ wa ngosi ngị ibi mebiri. Amara m. Ọrụ chọrọ ihe ọka asha. Ihe ka gwara ibe ya ka ibe ya ka dịka ihe aya ahụ a na-ọkụtara ejune na ya kọme ha na ife ụwa ka mara emebiri esuchachi ọnụ dịka ihe ahụrụ n'ọkụ na-akọme ihe n'ime ekwunekwe ya ọ nọchiri ụzọ gbanakwa ọkwa ihe mere ihe ọkwa ihe dị na nwa ihe ma mere ihe gị
O gwa ihe mbe ihe mere ihe. Zekwara ihe m. Ọnụnkọ kedu adaghị nwaanyị na-amachaghị ihe mmụọ mere aka n'ube abịa ka ọ nọ Nebeke ndị mgbe ọ rajuru isi nke ịbụ ma bịa be m ala naghị iwe ọhụ nsọfụrụ ọnụnkọ taa ka ị ka mmadụ isi gasara m taa ka ị ka mmadụ ala na ayị m ọ bụrụ na ị kpọtara nwa m nwaanyị ọ bịakwa m ihe nwunye m merie ọ bụrụ na ị kpọtara taa m ga-eji mma wee bufere kwesịrị mụmụ mmadụ ne ya wetu obi iri kwesịrị na ihe nwe mengalụwọ ọ dị n'ime ị maghị ihe nwa gị mere nwa gị nwaanyị Enoma jere n'ugbo ede nwunye m ihe ọchị nwunye m wee bịa jụọ sie ngori ihe o ji wee nye ọchị kama ọ ga-eji wee yọwa ya mgbaghara iji wee gosi na mmụọ mere nwa ya aka n'ume o wee kọrọ nsị ọnyere wee gbaa ya nwunye m aka m cheke o wee kụwa ya akpọ na ihu nwunye m na ya dọka akwa ya na ya nwunye m gara ekwu kụnye akpụ n'ọnụ nwunye m bela akwa ka nwaanyị wee gbanata nwa gị ọgụ na uye bụ ndị mmụọ mere aka n'uche ndị yiri ike ị na-aka ndị mara na akpa gị chekwara ka ngwa nke a nkiri epeka izuzu kwekwe ihe akụmakụ fụta eze nwa ya n'aka iji ndị ị ka nwere ọnụ iji ekwu okwu ị nwere ọnụ iji ekwu okwu ọ bụrụ na ị fụtara kịta bịa yọọ nwunye m aga m eji mma gbuo nwunye rie bukene ya onye ịkpa mma bishọkwu ịkpa mma bukene ya ịkwara egwu ya tụọ ogbuo ya ịgbachakwara ya je mbi igwe je gasa gị ebe a ka ọ ka mma ọ bụ ọsọ nsọ gị nwa nwere ọkpa ogologo enwere m ọkpa ogologo ọkpa ngwụlọ nwa rikweshin rie anyị ejebe ken ngwa anyị eji karịm ihe mere na oho ihe uruchi nwa bụ nje ka egebe ntị karịm ihe mere nne nna m gwara nụ njere ihu Ogechi na Deze eyi nọ na-abata ahụ ya ụmụ nsogbu ọ bụrụ shi mpịara m na ihe a na jee ya ọshu o nwere ihe mere oriri ihe oge ka ha ajụchi onye akpasị n'ahụ nke m jere bụ ikwu nne m na-eke ana m ayị shi nke kpakwara m ọ kpakwa m m eje nụdịrị obodo yo ya bụ shi ọ na-abụrụ bụ nna m kụsị ka a na-akpa mma akpa ndị nna biki na ihe oshi izuzu ibe oye ndị oyi chekwa ka nkwa ihe nwe na-ezuzu izuzu kwekwe ya ọzọ na m abịabeghị yo ya bụ shi ma yo ya bụ shi rio ana m atịara ikwu ọrụ o wee bụrụ na ana m ka ị yaba anya isi ọ bụrụ na ana m ka ị yaba anya isi nke na-ama n'ugbo ugbo ọ bụ ndị akụ nke na-ama edere aha iri o ne ka aha ya jụọ ya ivu anụ bịa ụwa chia na-adị bagafụta na ana m edere na m na bike ọ na ana m ka ọ bụ rikwa eshi ọnụkwa ọrụkwa ka ịbụ okenye alụrụmanụ abụ m n'ịbụ okenye alụrụmanụ na-akwado nwa nwaanyị na-ajụ akparamagwa ọ na-akpa n'obodo anyị a irikwa eshi bịakwute agbịrịwa na mmụrụ achọjie ngụ agbịrịwa na mmụrụ achọjie ngụ kpọkwa ya bịa yọọ nwunye m ana m egbukwa egirege bịa megide yọọ uye kpọkwa ya ọnụ nkakwu ndị nkwado ohu igwe emeghe ahụ anyị ejebe tụtụfunu nke nwa tụtụfunu ka anyị maziga na igwe ya kwadoro chineke nwa akụma ya ọzọ akụkwa ya ọzọ tụtụfunu Enoma ọkwa bịara atọ ụtọ kịta maka nna ya ejewe gị ịkwado ka o jee ebe igwe jee buchite ọnụ gị akụ nwaanyị ọkwa iche dị na-emere onwe gị ihe ọma Enoma ebere gị na-eme m mechifu ọnụ enwere gị na-emere m amara na ịhụrụ m n'anya akpọkwara nghashi na ndịrị ogwe gị onye ashị na mgbere
Eu dei uma taqueira um tchau, gine. Piano, bundano. Amaro mi ne. Mana aku be ku chiche wan chori. Wo na ine je. Oku no malo Ndi jama. Okwe mara. Aka fora ma ihe na-ekwere egwu tamma. Aka chachara ma wana eju ma church. Wo ye mama mi uchu no bu ni na-ezi mu. Mgbe bụ kwa aka chafara ma ya. Ọ na-agwa m na okwu a na-ekwu okwukwu. Mwe dowe na. Wee kawa. Kachacha head lushim poto. Me ofuma. Ama onye bụ. Eyi agbasko yi. Eharame. Ihu. Ndidi amaka. Eji m shimpoto nwa. Ya chi. Wara akụ ya chikwe. Onureti. Ndowe na nrakọ ya. Onureti. Oshinda wona be kwa yana na maka o. Anrakọ ya. Amara m. Ya tibupo we. Onye nzuzu bụ ọbọ. Mano, oke mani ndibia nwoke bụ uye Nnabike. Amara m. Okwu Nnabike na okwu n'ime ezi nwa. Ndị ka n'ihe o mere. Ndị ho ka emewu. Ọ bịara na be anyị na-achashi ọnụ. Narashi nna m njikwa ka o ye ihe, njikwa ya ye shi. Nna m shọ ndị ihe ọmụ. Dịka ọkwụ chafụ n'akụkụ. Nna m bịara m azụ. Nreko. Ndị ka n'ihe akụkụ. Nka ike. Akwọrọ ndị ka mmadụ nna m ọtụwa feriferi. Nna m atụbukọ onwe n'ụzọ. Ọ dị m ka ya bụrụ nna ya mụrụ m. Ma mụ akwa. Oge na-alụzọ. Ị na-alụzọ n'ọbụ m bụ ohu ya. Nna m ji ahụ ụzọ. Ọ gaghị ekwe ka ihe ọbụla mekee na m n'ime ezi nwa. Ndị ka ihe akụkọ. Nne m, anyị ka m atịgharị ikpu ọnụ. Ndokwa m paite m ihe m. Nawa ndiko na. Ne mi lezu ka nawa m. No ma. Ọkwa ndị ogene. Obi abụrụ nsogbu ya anyị n'obodo anyị bụrụ nsogbu na-emekpa ihe nụ na ọya na-achị ọwakwa ime otu ihe na-agbawa m obi n'okwu na nwoke abụọ n'nkwọ gara n'ihu na-akwado mmụọ ya na-arụrụ mmanụ ọ na-akpa n'obodo anyị bụ nwoke nke ka nke mụ na ya jere na be igwe o hapụ ihe ọ kwesịrị igwe nwa ya nwaanyị na-eme tukwudo machi ekwukwana ọzọ wee si igwe na m bụ ogbu edene
wee bịa na be ya igbuchi ụmụ ya ahụọ m ihe ị na-ekwu nwe eziokwu bipụrụ nwa igwe ajụghị ajụ wee tatụrụ wee bawara m na-ajụghị m ajụ ọnụ ma wee gbuo m nne anyị ihe mere nwunye m ma amaghị ihe m ga-eme ngwana nge iwe na ọnụma jide m ngwa gị ebere nne onye nwoke nwaanyị na-ekwu maka ya onye ekpuchi ajọ omume niile abịaghị a na-eme dịka ke na-ekpuchi ushi bụ na-ekpuchi ajọ omume waya ya na-eme mana ama m na Chineke anyị na-ekpere Chineke bi n'eluigwe ọ na-ata ahụhụ amaala m ọ na-ata ahụhụ bụchi na ọ na-akpọkwa na arịrị ọ na-akwụ ụta taa aka n'eze n'ihe ọ na-eme ejuru m ahụ ekwechi n'ọbe m fụtawa mana mgbe m mere ajọ ihe a na-ekwu ọnụmachi m obi igwe wee na-atụ m ji gbara bịa chika m bịakwa ma ka ị mara ihe na-eme na-asogbu dịkwa afọdụkwa na akịrịka nna ha fụwa ndo ndị be anyị sịrị na anụ gbanaga echi uwe nta anụ gbanaga echi uwe nta ma agbọghọbịa ọbaja kwen kwezonụ amaghị m nke edole ekwuwe obi na-atọ m ụtọ ọkọtọ bụ na unu na-echechela anya abụla mmụba ama uche bụ unu họfụta aka ntị unu nkwa m na-ekwu unu bụ na eke m achị unu chia unu ọhụma bụ na ụmụ agbọghọbịa wachafụtakwa n'ilo amalụ na anyị fụtara deemekwenụ ekene dịrị unu shinne deemekwenụ Enuma Adaeze n'Ogechi kwulu na ọtọ yọọ mgbaalụ oge unu mbịa ha ka unu ha kwuo nha anyị na ha na onye mbịa kwa n'oge akarịwa anyị ka ma tịgharị ikpu ọnụ nekwe na onye ara nwa ọ dụwere imi ka mkpaghere n'echi Amuche ọ na-abụ ya ahụ ka o nwere nke idowere onwe n'ụlọ kama ọtụtụ nke nwa amaala m na ọ nweghị ihe mbụ n'ihe agha gị bụ Enuma nwa ba Amuche ọ nweghị ihe mbụ n'ihe agha gị mana ọhụrụ ha abụghị ihe nkwukọkede ọmụ ba Amuche bụ ụmụ agbọghọbịa ọgbaja niile ma ndị nọ nkọm ma ndị flap ndị jewelu ihana jewelu nkọbụ na ha jekwe tere aka shinomkachi ọ ya mere ihe ọbụla nkwukwere ime ashibeshọrọ ishigbu onwe na ashi amam ihu n'ụkọkọ ihe ma na-abịara nke nwa ka a hazie ka ga-esi achọfụta onye kachi anyị amam ihu na ka nchekwara ukwuru na-ekwu okwu ka nghọta ihe unu na-akọ maka ara akụkwa akpa mmadụ nke nwa o mmadụ akụkwa apụ ara nke mma Enuma ihe mere bụ na izuụka gara aga ahụrụ ọgụ na-abịahụ ihe unu ju na-abịahụ maka ite okwu ọ bụ na ọ bụ nchọcha okwu unu kara m bịara amara ọnụ shọpe ashịkwa okwu onye nire ekwu enwe mehere biko kweke amam kundoro shio amam ebe unu wee kpaa kundoro ezizi ihe nwu na-ezizi amama mana ihe nchọkwara igwu unu bụ na anakachi akwụkwọ onye kachi n'ọgbakọ onye kachi bụ pụta nke nwa ya Adaeze bụ ihe kachi ana onwe ihe gị kama mmadụ awụọ ekwuchege anasachi akwụkwọ Enuma chegoro gị n'onwe nsogbu ma fe melo bụ na ọkwa ahụ hụrụ mgbe ya nọrọ unu ya akagbu ya maka na mmụọ Adaeze ya chunu lekwe gị n'uche obi gị niile biko si ba nzupụ gị ị na-adị ka ha ji aga n'ihu arụsị nzupụ m ọfịs ihe mma na onye isi ọfụ anyị nkịta o nwere onye ọzọ na-abụrụ Amuche igwe be eji afụ n'ụzọ tupu ya mụ nwa batụrụ aka ụmụ agbọghọbịa ọgbaja niile enetọkwa m ekwuo ma ndị nọ n'ugbo ma ndị jewelụ nke ha jewelụ ma anyị niile bụ ndị nọ nke m tere aka chinomkachi ihe ọbụla m kwukwere ike eme chekwadoro nkwo m ọ bụ ha achịkwa achịghọ emekwa emeghe benekede ekwu ihe na-ekwu bụ unu kwụọ ụgwọ nha adala unu amara atamụghị ego Amuche parụkwasị ahụ ọsịsa liju ọnụ ị na-arụ asịrị nụ parụchi ahụ ọsịsa lijufu ọnụ nwa erube ego ego ha bụ na
Ibu mu babalara o. Hey! Onu shope. Ashwa be na tamego ni be na tamego. Ano baba? Oya ala. Eno mama biko. Eno ma. Bia wa ya ba big girl. Ni na chi wote ngwa gwa wote. Di he ji aye ti be mawo. Aga don kwa. Hey. Ine me ha wo ka big girl nka kwa nge ya. Abigail male mgbe na agbogo. Hey! Mgbe ala ka kwụ ọtọ. Aga no kwa ne ko. Ndekwa. Nei. Muna na ya taba. Ndị wo muna ha ya ekiribe m. Sempata nke nna. Sempata. Abigail. Ozukwa. Hey! Aga na-ekwutekwa ihe na-ekwu ịdị ọgwụ ka ịdị mgbe ịdị na agbọghọ. Mgbe ịdị na agbọghọ, alaghị chafụlụ. Adịghị ekirikwa ọdụ ka ọchị mechawa. Ndekwa, mbịamụ. Adịghị, ọkwa anụ ewe na anụ ụsụ adịghị n'ihe nwe. Anụ enwe na anụ ụsụ n'ebe m na-ere mmanya. Mmadụ niile nọ n'obodo a maara na m na-ere anụ efi. Anụ efi m na-atọ n'ụtọ. Ihe njikwa ekwe bụ ihe anyị na-ata doo aya. Ihe bịara kịta karịrị mmadụ. Ọ kakwanụ mma na ajụlụ ọfụma o. Ka mmadụ afọ ịtacha ya bụ anụ tata ihe a na-akpọ Ebola. Ọ ya bụ anyị na-ekwu. Anụnere m ntị ji echi m n'ụhụ na ebune na-ebute Ebola. Anụ ebune kwa. Ebune ebutekwa Ebola ma anyị akwụsị n'omenala. Ọ gaghị agba na were jee na-alụsị. Anụrụ m ya. Mụ na onwe m bụ Abigail. Onye siri ike na anyị ọma anyị zọbara ọkpa anị ya gị kpuchite anyị Ebola ihe n'irute anyị aka. Ịma ihe a na-akọ ana m ego na igbu ji ndị maara ihe n'ụwa anyị na-echi na aga na-atụ Ebola egwu. Ị na-ekwu okwu a na ikpu ya bụ ihe bụ m ike eziokwu. Ewo ihe bịara karịrị. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Nwaanyị bụ ọchị. Abụ m. Ama na nsogbu adịghị. Igwe sa abịa kpọta ji gị. Kpọta ji m. Ọ nọghị nso. Ndị ka o jeworo? Amaghị m. Ọ nwere ụlọ mmanya dị na mgbada ebe a. Gaa na ebe ahụ unu ga-ahụ ya. Ọ ga-anọ ebe ahụ. Ka ekwe nke ọnụ nkwụ ma ọ bụ ada ya nwaanyị kọtakwara nke kịta biko nọ. Ana hụrụ m ọhụ ka igwe na onye na-agụrụ anyị alụsị bụ na ha ekwughị na ha ya eji mmiri nnu achị na mmiri nnu na-agwọ ma achị na ha ya ejighị mmiri nnu asa ha. Ọ bụ dị nke ahụ bụ ihe m na-ekwu. Etete m n'isi ụtụtụ maka mgbe m nọ maka ajọ ọya a na-akpọ Ebola. Mụnwa mekwara ihe niile a sị m mee iji gbanarị anya bụ ọya. Ya bụ ihe dịkwa ka ihe anya ma mgbana ha maka achị na obodo eji aghụ mmanya. Igwe chọrọ ọ bụghị na nkoro ọnya. Igwe ọ dịkwa na mma biko ntụ ihe anyị eje ndekwa nwụchafụ mmanya ma biko. Igwe abụghị ya na-agbawa okwu ya gba ya.
biko ndị oyi m ọ kakwa na obi na-atara m anụ ngwa ọ kakwa na obi agụ ya ebe a ga-ere ebola eji m wee makwa ihe nwa ya nwaanyị a na-adịrị ekwe mmadụ wuru mmiri tọgbu iko n'obodo a mekwara ọzọ. Gbaa m ụkwụ n'eze. Ị na-achọ ịgba nnọọ maka nwa ya nwaanyị a nke a na-anọ ọgụ agagharị obodo niile bụ ihe mere igwe jizie ndị odubịa ka a bịa kpụrụ ebe anyị nọ na-ajụ nkwụ gbam. Nke a bụ ihe onye ọbụla ma ama. Onwe ụbọchị ga-agafe nwa ya nwaanyị a na-akpọ Enuma ama mbute nsogbu nke a nsogbu ọzọ. Chekwe ka m gwa gị ọkwa ifu nwoke a si ebe a pụọ kịta. Afọ m ya. Ọ na-ejide ụmụ ndị onye ọzọ akatọ mana ọ bụrụ nwa ya na-akpa arụ n'obodo okpuchie ya. Mba, ọ dọrọ mma. ihe na-akọ ọ bụ na nhọpụta ahụ emere nhọpụta na-enyo enyo. Kedu ka ụmụ agbọghọ ga-esi wee mee nhọpụta gara ịgwa nwa m nwaanyị na ndị enyi ya? Ọ dị mma ọ mmegbu mana ụmụ agbọghọ mere nzukọ onye ọbụla bịaba maka nhọpụta. Nwa gị nwaanyị na ndị otu ya kpọrọ isi ekwe kwesị ikwe nkụ si na ma bịa oluzie kịta ọ bịagwụgwa kọrụ gị akụkọ o nwe ka ọ dị. Igwe ụmụ agbọghọ asịghị na ha gwara nwa m nwaanyị ha shigbo ha na-ashị ha siarịghị ashị na-achọ ịlakọ isi na isi ndị ọzọ. Anabatana ya ọnụ nkwọ ka isi marụ na ha ashịrị ashị. Ọnụ nkwọ zaa ihe ọ jụrụ kedu gị nwe ịmala eziokwu dị ya ịmahụ mụ amahụ. Ị na-ajụ m ị na ebe ahụ maka asịrị onye asịkwa onye asị ya ka nwekwa unu asịrị na asịrị na-ejekwa nga. Asịrị na-ejekwa nga. Ọnụ nkwọ ị na-akwado ka ihe ọjọọ. Ọgịdị mere ihe ọjọọ kọwalụ m. Asị gị na nwa gị gbara nwata nwaanyị ibi ọtọ n'ọgbọ. Ị na-asị na asị nke gị dị n'ebe ahụ. Isi a na-ekwu ya nọ a na-ekwu ya mmechi bụ nọ a gasị anụ. Isi nọ a asịrị na asị na-ejekwa na nga ọ na-eje nga. Ndị ichie n'oge adịkwa na be anyị a ma ọ bụrụ na ọnụ nkwọ kwe ọ ga-adị ọnụ nkwọ maka na nwa gị gbara nwa agbọghọ ibi ọtọ ọ dịghị ụtọ na ntị maka iri nke a ọ gara akpa ego na abụọ Ịbụ ihe anyị kwuru ihe mere eme o mere eme. Nke ọzọ wee bụ ndị be anyị nọ ka udo wee dị n'obodo. Ndị na-achị kịta vachiba olue na-arụ ọzọ arụpụta onye ọzọ ga-achị ka udo wee dị n'obodo. Nna anyị kpọọ ihe ọjọọ ndị ihe ọjọọ Enuma enweghị ikikere ịgba nwaanyị ibe ya ọtọ ke ụdị mkparị wụ ndị ihe ha ji mee nhọpụta n'azụ ya ndị ihe o mere eji mee nhọpụta n'azụ ya emekwaghị ọ ya adịghị mma. Nna anyị jụọ Enuma ya gwaghị eziokwu ma ọ na ọ maghị ihe gbasara nhọpụta ya eme. Nwaanyị nwa shiri ekwerekwem aha nọ ndị kwere ogwe amara m na onwe ihe mme n'ụgbọ ọma na-adịghị m ma gị biko nọ ndị kwere ogwe ịnụ makwa n'ihe nkwukọ. Nna m biko kwe ke ụgwọ mgbochi chọrọ ịgwa m ya kpọfụta m gwa ma ikwerekwe nke nwaanyị nwa nọ. Nna anyị hụrụ otu o si agwa m okwu ị hụrụ otu elu nwa si agwa m okwu gaa n'iru na-adụnyere ya. Ndị kochigwa okwu kalm ya o nwere ihe ma ajụghị ndị ihe kpatara na ihe ọbụla nwa mekwara ọ fụrụ njọ jụọ ndị ihe kpatara na iwe okwu nwaanyị mụrụ n'ahụ nwaanyị buru ọnwa ekeghị na n'ahụ ndị ihe kpatara ya. Nna anyị ọ maka na ihe Enuma na-eme jọrọ njọ mana anya mmadụ mana anya mmụọ ihe niile ọ na-eme jọrọ njọ. Ihe nwa m na-eme dị njọ n'ọnụ bụ ihe ihu kọfụta ohu egwusi gbalụ ụka eshie ka akpụ ohu egwusi gbalụ ụka eshie ka akpụ
Ekwende na kwenke mwana no shini ihe wa melde njọ ipupo ya chụwa ngọnụ no. Apịwa mia. Nna anyị eji m enu ụma mere nwa ihe niile dị ya mma gbasara m. Iju emerụ nwa. Izu kwa aftawa. Ndị oyi jiri merụ nwa. Ezigbo mmadụ kichinchi. Onye melu nna m ji wee shi nke nwa. Gawa ntị Imo steeti ije nụta agụ. Aganasa. Wee nata nke nwa. Mụọrọ anyị nwa. Ekere amụgụ. Sọkara asịsa anyị ọma. Ekere asịwu. O nwee nke ike emewu. Ihe nọbụ ịnọ ndị nke nwa chọọ oyi ka ashị na ọshụrụ. Onye nzuzu. Anyị ka ma tịgharị ikpu ọnụ. Nna anyị, ị hụrụ otu enu mmasị agwa m. Ndị ihe o mere. Nsọpụrụ enu ụma na-enye m. Ndụkwa ngọdụ. Ndụ ọwọdụ. Bụ shọpụ na ụmụtakwala ịpawa nwa ka ụwa gị. Ka a na-ahụ nke gị ka ọbara gị ọdụọlụ gị mma. Maka ụwa nwa bụ aka nri kwụkwa aka ekpe akwa aka nri. Ma ọkwa aka nwe ibe eme ịtọkwara atọ. Ihe na-ekwu ohi egwuchi gbala ụka. Nna anyị. Ka aha kwaga bụ mmie. Ọ ya dịghị mma ise. Wee kwukwere nke o kwuru. Ọ ya emeche welile lacha ana. Ise. Isom na-achụ m nke ọkụkọ ihe emeche gị bụ onye na-achụ m ewela ada. Ise. Ekene nga. Nna m ụtụtụ ọma. Nne m ndị ka ne ala nkwala ọfụma. Adị na mma. Adị na ndị bi jebere. Kete mi. Omi mmedi mbachi echi o je na ahata. Eno. Oh. Nna anyị. Ihu na enu ụma ekele dị m nwa nwunye nna ya ekele ụtụtụ. Ị hụrụ ya? Ọ dị mma. Ndị ihe iji ekene enu mmemme. O kene hụkwago ọ ya ataghị aha. Ọ ya mikpọgụ. Na-akwa aka iri ihe ụtụtụ ihe ga achọ m ihe ụtụ. Chichaka hụ na ya. Chiaka hụ na ya. Oge ọbụla ekpere enu ma n'ọnụ. Ndị ya nwatakịrị emere gị. Ntakwara gị ihe emende ihe nwa mmende emende ruo nke mmeghe gị aka mgba. Nkwara ya? Ruo nke mmeghe gị aka mgba. Mmeghe gị aka mgba. Akwa ya. Ada akaba hurugu adudi nekudi ada akaba hurugu nekudi unesa ada akaba hurugu ada wunemu ada akaba hurugu shinaga na bamana. Hey! Washing ko ho umunchi nde hunu guru umunchi unu jimunu nde yi ma krashna n'ụtụtụ nwa owuri na-eme unu n'ishi na ka ha dịcha ka nkakwu gbagbuo onwe ha na-ashịrị. Biko nwoke ya nju na-akwụ. Ọ gịnị? Ị na-agbafu ịchọfu agbọghọbịa nke a na-akarị agha nnukwara ekwu niile ekwu mmekwe ihe nke eme n'ụtụtụ nwa n'iji ọchị gị ndị ehi jiri bụ ọchị wee hụ m ala na-akpa agha. Biko oge ya iji gị shọ biko. Ka mechaa ọnụ. Ụmụchu. Ọ gịnị? Gị na ya ha ọchị gị na ya. Anyị ka ma tinyere ikpu ọnụ. Nna ekwe niile ekwu ọnụ ka ekpo ndị sika ọnụ ka ekpo. Nna m ha ọ gịnị ka m mere unu ji na-enyeghị m nwa? Biko nụnụ nyenụ m nwa m ga-anọgide amụghị nwa kwụrụ nwaanyị aga n'ụwa ma biko nụnụ gbakwute nụnụ m
Nyene no mo bikono. Asimaka pafudulugi Obonye buri yenese Amoku diyo mada nose kwa nuna Makana wata nemesi kwa kanwake Ay, enuma nata zebe nine Ay, enuma lugu Enuma nandida, enuma naga Enuma nambuyo, hapuna kine kebele Agayoli gapwa, kopi wedi gima Agapa segmo, kopi wedi gocha Ay, kapende kwe, emene kwe kiha Okwa wanye bibi, enuma wamo kudi akaba hulugu, adudi nekudi akaba hulugu, udi nekudi uneza akaba hulugu, adawune muo akaba hulugu, ishinaga nabamada akaba hulugu, emelegina akaba hulugu, asemaga papulugu akaba hulugu, enuma wamo kudi akaba hulugu, enuma kanjuagi Apo kini ke meleki Enuma kanjuagi Ay Abono kini ke meleki Ay Akane kuma kankoli wekulu nubata Kini ke meleki Agapa fuduluki Adauti nekudi Itakwo kwembacha Kobi Makobu nenuzinu Ige bukwe mada Kibudagi Agabara goso Agaba feduluki Abona gini kage meleki Kobi wechie goyi Ay enuma wamama Enuma mama Enuma wamoku akaba hulugu Adudi nekudi akaba hulugu Udi nekudi uneza akaba hulugu Adawune muo akaba hulugu Ishinaga nabamada akaba hulugu Emelegina akaba hulugu Asemaga papulugu akaba hulugu Enuma wamoku akaba hulugu Obonyane januso nekwiga Onyane janagashi Nepacho, nekwenuma, ojukweni iwabia Omwotegi, hoge tikwagi dombo Omwotekwagi, hoge tikwagi yanekabu Aparegaka, hoga sopaga mputumbo Kanjukenegi, enuma muo, adane kudi Anagama choku, akakwana mamba Asakan kankawaragi, anamni wale singulu bono Hobe sopu, iwe gade no kadane kudi Butube, ay, butube, ay, butube, kawa dema Enuma mua, adamua Enuma wamo kudi akaba hulugu Adudi nekudi akaba hulugu Nekudi uneza Ichi ọnụ nkwa Bika ewe nekwa iwe na nkwa chọrọ gị azụ Ọ dịkwa mma Ọ dị na mma Ọ dị n'udo Udo dị Ọ maka nwa gị nwaanyị Ndị ihe mere ị maara m ọfụma n'obodo a aka m ịhụ ihe ọjọọ na-abịakwute gị mgbachie nkịtị ka o mee gị ada gị nwaanyị omume ọjọọ njọ onye ọbụla na-akwu maka ya a na-agba tụfịa akwa maka omume ya ọ na-akparị ndị mmadụ ọ maghị onye bụ okenye ọ maghị onye bụ nwata onye onye bịa ka ihe na-enye ihe mere nwa ndụkọ ahụ n'ama nna tiri nke kwuru ezuo shi ọnụ iyoyo esuo enu asị m ka mụ gekwata gee ntị ngwa ngwa nachi ihuwa m ahụ mụfuru ili ahịa zere ya
ọkwụnụ m nwoke gwa m aha bọọlụ m nwaanyị bọọlụ m nwoke ịgwa eziokwu ihe ọ na-eme na mba ọ na-agba ọ karịrị nke ụmụaka na-ese enuwo ihe nwere ebe ọ bụ ntaji ya maka na ịbọ nekwa na onye mee ndị ụwa m ahụ kpawa nke ịgbafịa ka esi mụ na ya emejuo ihe ahụ enuwo wefụrụ anya nke ọ nọ isi ọnụ nkwụ ndị ihe ojii bụrụ ndị ihe ọbụla nwa gị mere a na-agwa gị si na o mere nke ọma ma o mere nke ọjọọ ma o mere nke ichi ọnụ nkwọ gụpụ na aka enwe n'ofe tupu ọ họrọ aka mmadụ anaghị eji ihe na-agba n'anya agba na ntị gwa ya aka nwa m mma amụrụ m ogolima amụrụ m achara ugo ịmụrụ akwụkwọ gbagụba akwụkwọ ị na-agọ jee malụ ka isi tụrụ nwunye gị ime o ji mụọrụ gị akwụkwọ jee malụ ọkwa na ịkwụwara nwunye gị ọtọ laa ọgụ malụ ọkwa na igbughere egbu nwoke nwa ya ọgụ malụ mana ịmụrụ akwụkwọ enyere m aka mgba akpọwakwa gị ka ị kparịa nwa m nwaanyị ma ka ị kparịa mụọ n'onwe m ọ mụ na ndị na-ewo ịchọrọ ya bịa ọ na-achọ okwu mana o chetara ya o chetara mụ na ihe mejuo ihe akwụ ekechie m gị bọ ọ dị mma otu aka isi debe ọnụ ihe mkpu bụ na ihe nkwe m na-ekwu anyị ga-ama mbe n'ịbọ nke bụ oke ya dịwa anyị ga-ama mbe n'abọ nke bụ oke amaọchị bụ mgbada ị na-akparị mụ ana m enye ndụmọdụ maka nwaanyị ị na-akparị m n'ama ibe ịjọfụrụ si ị na-erejikwa ahụ para gịrịgịrị isi ka ihe ụzụ na-amị ọbara rikwa esi rie meka onye egwusi gbara ụka na-esi ka akpụ abatụ ya m ọnụ onye egwusi gbara ụka na-esi ka akpụ rikwa esi rie nne wee ihe mmerụ gwa maka obodo ihe agwa m nụnụ chelụ ndekwa ka oge ruo na-adụ mmadụ ọdụ dịkwa m iji dọwa ihe adụ ọdụ ọ na-ele
agbaja kwenu kwezi ọnụ onye na ha sikwa na ọ na-eme ọfụma ya jide ka o ji ya jichie ya ike mana mgbe nsogbu dịbụ mgbe asịghị tọkwa ka ịdị ihe ahụ ijikwe mgbe hụ na ịha ya unu anụ gawa n'ihu ebe nlekwa eke nwa ọ na ya atụ ụtọ na-akpana ya na ome gbọchinakwa akpa ụmụnụ jee mba ndị mba na-ahụ ihe anyị ji ruburu ihe anyị ji aya isi unu anụ uwu na-enenekwa ya n'azụ ya kama nke unu ji emebikwa emebi ya ka alụ mma ekene m unu demenụ abịa mana agha wetakwa unu nke oriri na nke ọtịta na nke ọgụgụ hụ ịna ya agụkwa ịmakwa m agụnakwa nke jeka egbughu ịhụkwa ya ihe ahụ na-akụ ikusowe akụsowe ọkwa eziokwu chi na ikudobe ya isi unu na-anụ a na-anụ m anyị anawakwanụ dụwakwanụ mma dụwanụ mma Kebe ka sọsọ gị nwa nọ na-agbacha Uchedi. Ebe ka enu ma. Uchechi. Ị na-ajụ ajụjụ nke a kasị na ịmaghị ihe m na-agabiga n'ụlọ ọnụ nkwa a kemgbe m batara n'ụlọ. Bụ na gịnị mezi? Biko, ka anyị hapụkwa okwu gbasara enu. Ka anyị hapụkwa ya. Biko. Nwatakịrị ọmakwa na ịhụ nwunye nna ya. Ọ chọpụtara. O kwetakwa. Ana m anwakwa ike m na-adụ ya ọdụ nne kwesịrị ịdụ nwa. Mana o si ya na ntị nke eba, o si na nke epiopụ. Ihe ọ sọrọ ya ka ọ na-eme. Otu ọbụla ọ chọrọ ka ọ na-eme. Chelụkwa ka njụọ gị. Mmeri anụwa Enuma na-eme. Kedu ihe ọnụ nkwọ dị gị na-eme maka ya? Kedu ihe ọ na-ekwu maka ya? Di m. O nweghịkwa ihe ọ na-ekwu. Nna ya na-adụnyekwara ya. Nwatakịrị a na-akparịcha mgbe ọ sọrọ ya. Mee ka ụmụ na ịmana nwatakịrị a kọgide m ọnụ ka ụmụ na mụ ericha nwa dị m n'afọ. Na ọ ya mere m amụ na nwa. Ka ihe m ga-eme? So nwa ji nnọọ mkparị agwụchaghị ahụ. Mkparị nke obere. Mkparị a niile na-abawanye kwa ụbọchị. Kwa ụbọchị na-aga ka mkparị a na-abawanye. Ọ na-eje ihe ọ sọrọ ya mgbe ọ sọrọ ya. Bie ndụ ọ sọrọ ya mgbe ọ sọrọ ya. Kparịa m otu ọ sọrọ ya. Ahapụziri m ya biriwere ndụ ya otu ọ sọrọ ya. Ebe di m hụtara ma dịka onye abaghị uru n'ụlọ ya cha maka na m amụ nwa. Ka ihe m ga-eme Sochukwu bi n'elu ka m legideziri anya. Ọ ya ka m hapụ na-elegidezi ya werezie mme ihe sọrọ ya. Nne nwanyị diwe Chukwu ga-enyere gị aka. Ịnụgo diwe jee weta mma ka nyere gị aka bachawa agba. Agbụ nke a agbaka. Ka m weta mma jewe nwanne m. Gịnị? Ihe nwa niile nna m hụkwara. Wetagodo akụkọ ahụ. Ọnụ nkọ ndị ihe mmelụ ndị ha na-aghịrị. A ga-akpọkwa nke a gịnị? Ọkwa shọtụ be eyeyere gị. Ịka iche nwa m ọ dịghị mma n'ahụ.
ihe ji anụ nwamba ihe ndere n'ihe ịgụchakwa ya ọdụkwaghị mma agawa n'ihe ọdụkwaghị mma ma etinye na nkịta chịta ala n'ihe ọdụkọ mana nna ya ọnụ nkwa ihe dere n'akwụkwọ karịrị ọkọtọ ndị isiokwu ụwọ ka ikirichara nwa m na-ekiri ka imi ejiri pịa apị ọcha ya chafụlụ ukwu ehegere ka ukwu nchịta oke nchịta na rigoro elu oge ọga ịbịara ihe nwa ya nye ihe nwa echiche na nwa mbụ ọgbakwu a na-achọ eje ka na ịmara ihe ndị eji bịawa nwatakịrị na-agba mbọ eme ihe nwoke na-eme medịrị karịa nwoke ọya meziri ị ga-eji ereba nwa gị ele ọ na-agbagodi mbọ ka jaki unu gwa m n'obodo nwa ma obodo ọzọchi obodo bịanụ anyị ma elekwa m ele ịna-egwogochi m n'ọnụfụ mana ihe niile ide ka oju n'akwụkwọ a doro ewu na ọkụkọ anya na ị na-ele ya ele ndị ka ewu na ọkụkọ doro bata n'ebe a na-anụ dị n'uyi Nnamdị anyị anakwa ịchọkwa anyị na-enaba Nnamdị bịa ka anyị na ọkwa ngwa bụ gị agwa na uche ma adịrọzi n'ebe nwa ahụ nọ ọ gwagoro na ya achọghị ije n'ihe nwa isi m ka anyị jebe ikwute mkpọrọ kịta anyị abịago obi dị m ụtọ na ijizi ntị gị anụ ihe nna ya na-akọgheri ebe a anakwa m isusu usoro ya bịa kịta lachakwa unu n'ibe ike dịka na ike na nna ya na ike nwa ya nwoke na-ekwe na mmanya na ajụnụ jiri bịa were daba unu emekwa ewere m eje na agwụ m were chụọ aja na-ekegharị m na je ka ihe amịa ọgbụrụ n'ike dikwere shi nri nna anyị ka ihe kpata ha jizi n'ala atụfuna ha ọnụ ịkwụ ekwadoro nwaanyị a na-ama na nwere akwụkwọ nwa jedị ihe ahụ egosi maka nwa m nwaanyị ha bịara okwu gosi ha ha gbawa ka nchịta ala nkwa m na ihe nwa ọzọ nna anyị ọkwa ịma na ihe ewu ndị nke nọ bịara enu ma di i were ogologo ha akwụkwọ idejuru chụchaa ha nna anyị ọ kakwa mma na ị hapụrụ enu maka ọlụ dị kịta ndị dị na-abịa ya ịmakwara ndị obodo anyị a ahụtaghị enu ma dịka nwa agbọghọ na-eme ezigbo omume ofe ogwụchi gbara oke echie ka akpọ ọka bụ ihe nọ n'ihe nwere ime otene ọkụ na-eri ụlọ ya otene dụbụ ihe na-agba mgbe okpuru okenụ nọ kọnkazi n'ezi chi na azụ dị na ngịga okwe ihe mere gwa m mụrụ ga-achịfụ ya arụziere gị ọ ka jikana mmadụ mmadụ nọ n'ihe nwa iri abịa agwa m mgbe okpuru ọ ka nsụ na amị ọbụla bụ mụ na ya nọ n'ụlọ chee na mmadụ irikwa echi mma apị ndị ya aka n'ala nwa ala na ịgba na eri m natara gị agbagharie ala gbara ụka mmiri ala gbara ụka akọ na ya fụta echi tuu Yeah, I've never seen this kind of girl before. Her body they hot like every time. You think that she wear, she go show you herself. She know the fear, she dey fight like my ties. Hey! Chende ngwang. Ole yi na-ebe eme gị na-akwụ na duru gị na-arụ. Ndị yesu nwa bụ nwa ka ị na-akpọ efi m jidere gị n'elu di m ị nọ na-ene akpọ m efi chee tụtụ ka m gosi gị ihe efi na-eme gị n'abalị mba bịa owe kụwa nwa dị gwa gị ebe o jebere ọ bụrụ bụ mmadụ bụ na agwa okwu chọọ ndị ma o nwenugo ebe enu ma na-aga ọ na-agwa m ka ọ ka ịchọ m okwu n'ọnụ ịhụ na ihe ịkọje n'ọnụ dị ihe nwa bụ ọpere afọ mmadụ bụ anọchie na mmadụ ihu ohu egwusi gbara ụka echie ka ahụ Enuma, ebe ka ị na-eje
ekene kwa mshia. Amekamata ya lipono. Msekwe maza kumwaka. Enuma. Hey. Wanya isi ezu. If you need tea, wanya mbezi botano osha. Abu aje totale enuma. Jukwama. Hey. Ndeke nke okwunu okwu yemeri. Okwunu no. Ndeke nke da mana oyeye bobo. Edere n'ihu. Edere ye. Ma enuma chere godo. If you na asu wanya. Manisi. Maneba. Manokuye. Adez. Ema oye enuma bu. Ema ni shinsika na timezi. Enuma na akamada jaga. Otikpa eze. Oye enuma bu. Mana nne waya ya je kenewe chiyo ya. Ya je tuwara Chineke mma. Maka obukwa na obi adụghị m ụchọ na ya shi nwa. Nkịchakwa ihe nka akụ ọbara kara iju ahụ niile. Nekwa m ikpo di m ọgọ m. Nekwa m. Ana m atịere ikpu ọnụ. Dịka ndụ m kwaite m ihe. Wale. Enuma. Ndio. Ebekineje. Ekune kwa mshia. Amekamata ya lipono. Enuma. Ndio. Ebekineje. Ekune kwa mshia. Amekamata ya lipono. Enuma. Ya mwa ebe ku sha nota na ya shinwa. Osinagun. Ebe ya na akọ. Chukwa m nne m. Ndị oyi bụ. Onye ọbụla ịhụkwa na-ejuwa ajụjụ. Ndị ejikọrọ anyị. Ịbụ nna m. Onu na ama na ndị na-atọ mara nwere ike ịtụ unu. Ma ndị na-aha mmadụ ahụ nwere ike ịhụ na ahụ. Chekwara njụ ọnụ. Ọ maka na iyi ihe na-eji nji. Ma ndị mma. Bụ ndị n'ụzọ. Onye ọbụla ịhụkwa na-esho. Ndị nke ịkọtara. Ndị nke ị na-eje. Kparịkwa onwe gị. Achọrọ nkwa ajụ ahụ ọzọ. Chekwara ngwa. Anyị chikwe nke nwa na anyị ka wee shiri nke anyị ka eji eshi na ya shi nwa. Ọ bụkwa na mmechi anya mmepe ya unu aka nọ ebe a. Ngwa ụnanụ. Akarewa. Ana ga ma bịara ikpu ọnụ. Nga, ebe ọnụ. Ha ka ndị akpọrọ m. Mụ bi na-agwa. Ndị ibiri gbu ayọ na ya shi nwa. Mụ na Adaeze n'oge echi ọrụ nke anyị jiwere. Ndị gịnị ma na ọma na nwa jide mmanụ chi ejigwo. Ị na-abịa nna gị? Onye ha kere? Onye ha kere? Biko kwe ike gbaghara m maka imemekwa ya ọzọ. Emenekwa wa awa. Mee ihe nwere mere na ya shi ya. Emere awa nakwa awa. Nụ ya? Ba bu na chọrọ ya lapsa. Ndị ihe na-ekolu m. Ndị ihe na ka apịa. Ị na-ajụ m ka ọ mụwa ga-ajụ gị. Ọjụ. Jisi ike na-emebi ya. Ihe ajụ ya owo. Ihe ọkaikpe. Jụọ. Nke ka ahụ mbido. Mbido. Achọkwa emebiri na ihe akwụ n'ihu. Ndị ọzọ akwụrụ n'azụ. Ya jee nọ ndị ebe ma hụkwa ihe ya ekwu emechi ọnụ. Aghọtọ n'ọnụ. Enuma nwa mokudi akaba hulugu adudi nekudi akaba hulugu nekudi unesa akaba hulugu adawune mu akaba hulugu shinatu Mama ndekwe. Mama deme on tuko mo. Mama ine kene. Deme. Enuma. Wambo. Enuma. Wambo. Zimi no pa. Mune muna ya po. Enuma nada zebenine. Ai. Enuma lugu. Enuma nandida. Enuma na. Oye, hafu wa yin, ebe ono yin zizi bo. Neku yin na gbaro wi hu maka. Mama, na ekele je chọghị nza ekele.
Ododikwa. Owaye nwa. Afọ onye funu isi mebi tari inu maka. Afọ waye we ma ni ka wo. Iko wa na wo. Oyi me bo ka ata. Oka ata ni me ya bo na omo na oji. We yo basta. So si waye wa makwala ba ata. Enu ma je. Ah na o ti chakwa ihe nwa ni na odoko. We yo adafa na ya. O me ihe nwa je ne. Onye nzizi. Ani kama tiari ko. Ani kine wa. Ate ko na ri ko anu na mo. Ah no ni e nsobu. Hey! Until you know no matter. No back. Oh you know you can move. Awa ma din sobu mmadụ ka enye nsogbu. Aka m bụ onye ọmụ biko ka pende gwa mpa me ihe. Awa onye bụ agbaghọ gị enu mma. Na-esitekwala Kevin enyi m nwoke. Kevin, enyi m nwoke Kevin. Enyi m nwoke Kevin nyere m ekwentị. Ashibobo. Ashibobo. Ekwentị. Ashibobo. Nee, na-asị na anyị na-ekirite n'anya bụ na-asị na Ashibobo. Ị na-ekirite na-asị na asị. Chetegodi ihe nwa dị anyị. Ọ bụkwa adịghị ọsịsọ ihe ọbụla na-adịghị ọsịsọ. Ashibobo bịa na ekere apịgbuo. Kapende biko. Chekwere m pịa ma. Enu ma jiri waya apịa na kọm. Ọ ji waya apịa. Chegodiri. Ọ maka na ọgwụ wee. Kevin! Biko ketegoro m abụ. Kevin! Achọrọ m azụ! Amasịrị na Kevin nọkwara n'nkwe ego. Mụ na aka na-akpa. Ashibobo, chere. Ọ nọkwara n'nkwe ego na mụ na aka na-akpa. Bekee bụkwa na agbala wo. Ịchọrọ isi nkịta na ị nwere ike iji iva. Mgbe onye nọ ebe ọbụla nọ. Ọra m ị na-ekwu. Nwa hụkwara n'anya. Ọra na ị na-ekwu. Na-asị nkwe ego si na ebe. Aka dị fọnụ nwa. Nweta nwaanyị na-agwa gị nke m gwara m fụ ya n'anya. Ị mara onye ọ bụ? Nweta nwaanyị na-agwa na m chọrọ ịlụ. Nwa na-agbazi m ala. Shikwa m. Hey! Ahụọ m ihe. Enu ma ndị ha. Ahụọ nọ m ihe. Onye marụ anụ ọsọ nwanụ na-azụ dị nji chọrọ ogo. Uwe marụ onye ọ bụ. Nwata nwoke ahụ ọ nwanya na keke afọ ya Obiora. O duru m anya n'ihu. Ikpirime nwa amaghị onye mbụ n'obodo nwa. Onye na-amaghị ihe n'ụma n'obodo anyị a? Mụ bụ ọ na-emere nje ahịa. Mụ bụ o ji agbachachi eze. O ji makpa ashịna. Nke kacha ahụ nke bụ na alụ niile ọ na-akpa n'obodo anyị igwe na uwe ya ma maka ya. Gba ndekọ ahụ nke bụ na igwe na uwe amagụrụ ma ọ bụ ya ahụ n'obodo anyị. Ndị ichie ekene m unu. Unu nwa na-awa nji nke arụ a abụrụgo ọkịrịtọ ya bụ ọ bụ ụta ọ bụla echi unu akwadebekwa igwe ozi ziri ụmụ anyị na-etere anyị egwu eruola ha ntị. Ha na-amụ egwu dị iche iche amụ ọka a na-akwadosi ike egwu adịrị ya. Kedu maka mmọnwụ anyị? Mmọnwụ anyị dịka ijele mmọnwụ anyị dị iche. Ijele ọ nọkwu ya? Ijele nọ ya. Inye ọgbọkọ nọkwu ya? Ọmabọ nọkwu ya? Kedu maka nwa nkata? Onye isi mmọnwụ ya dị nkwado mgbe ọbụla. Ndị ichie biko ekele nụ. Igwe gbaghalụ m abịarọ m n'oge. O nwere okwu dapụta ebe ndị ọgọ m ashịmbịa tie ya ọnụ ya bụ mgbu ana-ata biko igwe. Echi ọnụ nkwọ
mgbe gị na-abịa leti ọ bụrụgokwa na-arụ gị kedu ibe a ga-eme a ga-ejeri ebe dibịa bụchakwa eziokwu igwe rapụ ya omume nwa ya nwaanyị ka ọ na-eme agwọtara nwa ya nwaanyị na ajụ ọdụ ha na-adọchi obodo anyị azụ mgbe niile aka kwapụrụ unu igwe n'ichie unu anụrụ mkparị si ọsụnọ nnachi ka ọ nnachi na chi ụzọ si n'ọnụ pụta dagịrị mere ọnụ nkwọ mechie ọnụ ọnụ nkwọ asị gị mechie ọnụ ọ gịnị mgbe akwụkwọ kutuo ebe a mgbe akwụkwọ kutuo n'ihe obi igwe obi igwe ngwa ozugbo ichi ọnụ nkwọ gị na nnachi unu ga-ayọ anyị ayịyọ na-ajụ okwu unu kwuru ebe a igwe ayọ m gbaalụ nke ọ dị ka na-emenụ ndị ichie eme iri ji ọfụ nke arụ a ga-akpụ ọkụ n'ọnụ ọ ga-akpa eji ụbụrụ ọ ga-akpụ ụkwụ akpụ n'ọnụ anyị ga-ezisi ndị mgbamgba dị iche iche ndị igwe dị iche iche ndị oke mmadụ dị iche iche ndị onowu a ga-abụba bịasịa wee na kabamara na o nwere ihe ijere ji wee kara akpụke na nwoke na ibiera n'okwu ọnụ ekene m ndị iwu nchọkọ ndị ha ịchọkọ ọmụmị na-achị ndị ha ịchọkọ ọgụ bụ nchọtara ebe agadi nwoke dịkịrị shi na ashịrị bịa kara gị mma ịnọ ndekwa nke nwa na enu manụ na-echu ụra ọ bụrụ ashịrị bụ iji ma agba ihere megbukwa ehi ehi akpụ eje ahịa ama agwa m ihe ịkọkọ na nwoke mechie ọnụ ịba na ihe ịkọkọ chere anụ ijọba na-akọ ya gbagha ya asị chere ama dịka ọ dị akpọ dụkwaghị n'imi onye nzuzu onwere ihe mmeri ihe n'ọrụ bụ iweta ekwe ichekwaba okeke iko kpọmkpọmkpọm enuwe abụ mmadụ ọ na-ezuzu ezuzu ọ baghị uru ijebe okafọ kpọmkpọmkpọm ụnụ anụkwa na ọdụ mmọnụnụ mụ bụ agụ mụ bụ ịchọrọ imere ndị ahịa onwere ihe mmeri onwere ihe na-emerụ n'isi nekwe m anya ị ga-ahụ na o nwere mmekọ egwu m ehe dịra chikọ ndị pụọ achọkwa m nsogbu dịrị na ndị ahịa na-eme na-abụghị ịkọ gbaregbere nwoke na-agba asị alo mụbụ ị na-agwa ha anyị ga matịgharị ikpu ọnụ gụ mụbụ ị na-achị na ịchọghị nsogbu ebe iji mụ aka ashịna isi na ịchọghị nsogbu ịchọla a na-aka ma eyeghe ma ihe ọkweghe ma na aha m abụghị elu tapụta abịa m onye mere ya chimbe pụọ chibe pụọ Una nwoke chiri m aka ahụ mi tọgbọrọ ego n'obodo nwa mụbụ ji agbachi dụkwa ndụmọdụ dụkwa maka ozuzu kwekwe ya ọzọ ozuzukwe amụọ ya bụ nke ebel anyị ka maka ya ikpuru ọnụ nne m bịaka chineke m pụọ ndị enu m egbu nwanne m echi nwanne m
kapende na ụmụnne m amaara m na unu maara na ọbụ m Enuma bụ onye ndu njenje nwa unu ananụ ha na-agbanye amaara m mana o nwere ihe nchọrọ eti ya kwu ọ ka agba ịfụtakwa na ọgbakọ nwa nara ayọrị ukwu agba egwu ayashi ndị njenje afụtanụ ngwakana ya ekele na m egwu ngwa ma unu akụ nakwa Enuma onye mbụzọ egwu ọhụụ na-ebe ebo jụọ ya ọ bụ na ịma hụ na ahọgharịgo Enuma ọ bụ na ịma hụ ọnụ shope gị bụ anụmanụ dowere ihu ka ebu n'ebe ọwa ịnọ onye ara igbe emeghe chekwara ka ngwa amara m na alaba ihe na-akpọ unu na mbụ mana ka m were anụmanụ ihu unu kwukọ na alaba ihe na-akpọ unu Enuma ha na-akọwara gị bụ na mmemme nke gara aga anyị nchakwukọrịta na mmemme ọbụla anyị ga-edupụta onye ndu ọhụrụ ga-edu anyị gịnị ga mmemme nke gara hapụ nzukọ onye so duọ gịnị gbaka gbakọsị n'obodo a mechie ọnụ onye gba agbakanyere m egwu anyị ma Enuma ka gba egwu mana anyị niile nọ ebe a nwere ike ịbụ opuzo egwu n'otu anya n'ọbọsọ Enuma mara agba egwu nwa adagburu na-efi biko ndị ehi ka emewu anụ nchi ndị ehi ka emewu bọbụ na-atọ gbara akọ gbere zọgbu onwe ha n'ihe azọrọ azọ amara ọkwa ihe ọbụ iji akụ bụ ubushiwa ọkwa ebidokwa ọzọ hafụọ chekwara ka ngwa ọka ọkụkwa eku maka na amara m na ala na-akpa gị ọ bụkwara ụnụ akape ndị hụ mmemme ihe nkwesịrị ime nke nwa katama ma ya sa nkụ niile ya sa agụnụ onweghị ị ga-emewu ife omeme onweghị ike emewenu onweghị bụ ibe egbu ekwu mee onweghị bụ ị ga-egbu ọnụ shope ọkwa ihe nkiri mgbọsị enyi ọkwa maka na mụba agụ nkịchị ọkwa kasị bụ horo maka na mụba agụ nkịchị ọkwa nga ekweghị aka na onweghị ike eme ọkwa nne gị dara ngwụrọ bụ nne nejere anya ọkwa nne gị dara ngwụrọ n'ihe na ndị nna m ekwe m unu ọ bụ ụzọ unu gara dị m mma bụ njin aga ngakwụkwa ma agakwọ na-agwakwa ihe unu na-emere m o jiri bara ndị ilo gbara m okirikiri unu ekwughị ha mete m dara akpụ na ha na-ewe ikwe iji ọkpa abịa chie m kwa unu akụjisie ha ndị na-ekwu nke dị n'akwụkwọ na nke na-ede unu mme ha na-ịda obi ndị na-eyiyo m na ihe eyiyo m ka ya she na mmadụ nke m afọ iche unu dopịa ha ya ha na ikpu ojishi mekwa unu ya gawa biko unu na-elekwa ya n'azụ ise n'ebe ihe nwa m wetara unu ya erie n'uju mma ataburu ndị ntaburu n'ebe kene agbọghọ ọkụkọ ahụ na-eke agbọghọ mmadụ achị m na unu bụ olu ri ndị nie ka ndị otu unu shi ha na nwoke nwa na-emete unu mma unu enenekwa anya n'azụ ya emete ihe m mma nebe eyo ọbara nwa ọgụ bụ ejiri chọọ ihe ndị nna nna anyị ha mma wetebe ha ọganihu anya ihu ụzọ ruo mgbe ndị ilo bịara ndị iwe anyị ngwa oriakụ m bịa na ihe ngwa bịa n'ebe ọkwa nwa nji ihe eji eshiri m onugbo kara aka onugbo ohun ka ndị lọ ndị ọnịdị ka ọchị wolu mma na ịgba petewe ya pewe ya ghebe otede ịkpọ ofe na-ewe otede ịkpụchakwa nri sirias na ibe otede ya dị ihe ya akọta ya ala ije gwara ọrụ iyom ọrụ ha ewere ya chitere m ofe chiachọrakwa gbara achọ chiachọrakwa imejue chiachọrakwa ihe ndị okenye n'ime ya achọkwa ya achọ ihe ma emeghị atụwa gị ime ahụ ị na-ekwe ya atụ wolu mma ọzọ na ụwa bụ nke ya gwụ Adam iwe na-ewe m abanakwala m
emejọrọ emeshuo ndị eme na ịbịa ọbịa janye ụmụ omenu nke anyị na-amụ egwu ka na ya bụ nne egwu atana ka mụta ịma ihe mere igwe zuru m ozu dị mkpa ịma tufu igwe ahọfụta mmadụ zi oyi ozu oyi ọhụrụ n'ahịa ihe ọ tụkwasịrị obi o zuru m ozu dị mkpa ọ ya bụ njebe njiji na-ebịa mana abanalụ m biko ndị ka o doro ga nna m ịhụkwa o nwere nke agbara ka nwa okwe nke agbara ka nwa okwe nke edowere ka nwa ị gara ije ahịa ukwu ụgbọnede ka ọ chirigorie debe ogoliba debe ịgbakọ choko mma ekwe gị ya ewutena gị nke unu ya eme echi mma ha ihe niile nji bịa kirie gị ewekere m onye ọzọ nji aya isi na-ebe gị nna m nri ọdụkwa nri ọdụkwa achọwa nri ọdụkwa achọwa ngwane anam ekwe gị ekwe m na-ekwe m enu m ebe a ka ị nọ eche m ị nọ n'ime ụlọ gị ndị ebe ahụ na-achọ elu ọgụnụ nwanyị ụwa atabiri m omeji ha nọ m aka o nwere ihe mere enu ma biko ama m na nwunye m ụdị nne ịchọ ma mma ya onwe ihe ọjọọ m mere gị ihe ọjọọ m mere megide anyị biko gbaghara m ka anyị biri ebe n'udo otu anyị si bụ ebi amamihe kọkọ amamihe ị na-akọ onwekwara ihe ị chọrọ ikwu na-ekwuo o nwere ihe mmekọ enuma ọkwa mara mụ na anyị na-akpakọrịta bụ na-atụkọrịta bụ alụ ọnụ mana ihe ndị adịghịzi otu a kịta biko anyị na-akpakọrịta bụ mgbe nchere na ịbara uru mgbe nchere na o nwere ihe ị ga-emewuru m mgbe nchere na m ga-eji ụlọ anọchi anya nne m mana o nwere ihe imere m elu maka ekwana ihe ọjọọ m mere ka ihe m mekwara na gị mụ be na-achụ o nwere ihe ọjọọ imere ndokwe ngwa ngha mgbe ị chekwara na ihe ndụ na-aya na ịdọghọ na-aya igburu ọchụ mgbe ị chere nna m na mba egwuregwu na onweghị ihe nke emewu na onweghị ihe ndụ mma aya igburu ọchụ mgbe ịfụtakwara n'ihu ndị obodo niile shiakigbuo shiegbuo shi omegburu nkabe igburu ọchụ anyị nwadekwa m ntị chekwara ka mgba ahụ ọ dịrị bịara na nke mma na ọkwa dịrị ha ama ịnụmakwanụ onye nzuzu iji gwurichi ụwa niile dara n'ahụ onye dị nke ọhụ amụsụ anyị ka ma tịara ikpu ọ dịkwana onwe ya igwe ihe mee bụ na anyị nwee nkwekọrịta ndị ego na-akwekọrịta ị ga-gbuo onwe gị niile igwe di ya na-eme igwe ya dị ọkwa ma ya enwe nkwekọrịta wele n'ahọ gara aga bụ anyị kpakọrịta si nụ ọha ọbụla na-ekene ahọfụta onye ndu ọbụla onye ọbụla malụ nọ enu ma chịrị anyị n'ahọ gara aga ya rituo ka onye ọzọ chi na-egwu igwe ị ga-adị igwe ashịbụ ha shịkọ onwe gwara m ndị yi na-ejewa ha ọkwa ọnwụ bụ onye duru n'arọ gara aga nke m duru ha mana m dutere igwe eluma ihe ashịrị ogbugbu n'otu okwa ụzọ chikere ịsakwa ọnụ ọgụnụ agakpọkọsị n'obodo akwa m akonye m ụmụ agbọghọ igwe ana m echekwanụ na mgbe egwu ụmụ agbọghọ ndị obodo anyị ji wee gawa n'ihu nke ọma bụ mgbe Enuma bido bụrụ onye mbụ ụzọ egwu ọkwa na etu aka ọ dị Enuma nwa m wetuo n'obi
ihe atọ na ọchịchị nwa m hapụ nụ ka onye ọzọ chụta tukwenụ enwee ndidi ichi obodo cherenụ ka igwe kwuo okwu ka okwu tokwuchie okwu ebu igwe onye jiri ya nwayọọ ọ dị mma nwa m gee m ntị udo nwere dị n'obodo anya rapụ n'elu ụma ka ọ chịsịa nke arụ a oluzie arụ ọzọ arọpụta onye ga-achị ndị ichie ọkwanụ ka ọ dị onye gwa m n'igwe ga-ekwe ka nkịlịka mmadụ dịka Enuma bịa bụrụ ọbụzụ egwu ndị njenje ọzọ maka Chukwu mmenkwado Mmeka gba nkịtị makwa ya na-akpọ gba nkịtị anyị nagidewe Enuma n'ahọ nwa mana ahọ ọzọ na-abịa ọkwa ma ya ebe ahọ ọzọ ọ na-abịa amala ihe ka eme mgbe ọ karị m mma na mụ hafụrụ egwu njenje anyị wa karịa na nwata amụsụ m bụ Enuma ga-edu anyị ọ ka mụ mana m fụrụ Amarachi jiri maka okwu ọnụ igwe nọ nde okwu ọnụ ya mere iji hụta m nta okwu ọnụ igwe mere iji hụ m nta chiregodi nchire ihe na-aka ebe ahụ mkpa m ọwụ dị mkpa m cha mkpa m igwe kwudekwu n'okwu ọnụ ya okwu ọrụ na mmasị kịta okwugharịa ebe a ka nsogbu ga-adakwa ahụ ebe a ka ezigbo nsogbu ga-ada onye ihe m na-ewe iwe ya bụ ka o wee gbuo ya ọbụla unu na nnụọ igwe ekwuo n'ọmụ ube Enuma bụ ihe ka achị na-egwu nwa ọmụ bụ ihe ka na-edu unu na nnụọ mana onye chịkwa na ọ dị ha mma ya jekwa eji para nkata ose kpọrọ nkụ tajufu ahụ ndị ka ma tịghara ikpu ọnụ une m anyị na-achị onye kpakwara anyị baika na-eme n'egwu njenje ọkwa une ndekere ihe akụkọ ọ jọkwa abụnụ anyị mụ egwu anyị Amara were okwu ọsịsọ na ọ ga-adụ Amuche okwe n'ihe maara nne m welekere ihe nwa ọ jerekwa abụ ada eze dị mma kan bịa wele ngwa Nneka Uju Ada ngwa kwụrụnụ tojuo n'owu na ọhụma anyị tee egwu ma ọkwa na ọsịsọ na ọ ga-adụ ndekwenụ kunchita kpuchi ihu ka were ewu uru unu onye ọbụla gachafụtakwa eze maka onye gachikwa eze na m abịa gapee ụnụ anụmakwa anụ onye ọbụla dụkwa emepe eze mepee eze
ụgbọ anọ nwa ọkwa pempe ndị tara n'aya ihe nwa ọ ya atụgbukọ m na onye ejika anụ nwa m bụ Enuma na o were ụdị ụgbọ anọ nwa makwa mkpọrọ onye were ụdị ụgbọ anọ nwa bụ ihe nụbara nwa m o jika ewe nsogbu ejika ekwu eta ahụhụ abịakwa aparị ya aparị nwoke jika anụ ya were ụdị ụgbọ anọ nwa ọ na ya asụ ya aka n'ala ka ụwa ọ chụkwa ya n'ukwu ala ọ chụ ya n'ọnụnụ ala chụha ya aka n'ukwu gbanwenile ukwu ama agha iyi na onye bụ ogbenye ejika ha ahụ ụzọ bemshin ya na anụwa m onye mbụ ogbenye eme ndekwa bịa be m onye jika anụ ya ka ụgbọ anụ mmadụ ọkụ onye na-adị ohokwe azụ m ya mgbiri ahụ onye ọbụla jika anụ kwọwọ nje eji ekwekwado wakwado ego ihe ewe ndị ego ajịna ịma ya ihe eji ego eme ịnụ hei oge egwuchi gbara ụka echinekwe ka akpọ nkewa m nọ oge egwuchi gbara ụka echinekwe ka akpọ nkewa m nọ gwa m nkwadebe gbuo nhụrụ ukwu onye jeka anya ya uru ọ yi eri karịrị Mama Benji. Get him out. Hey! Papa. Hey! No. Get it coming out. No. Why you want moto? Papa, Chico. Hey! Chico. Chineke. Papa. Check I'm West see him Jonathan about. Chico Dalo. Ndị ya mere ịka kwado ha eyo ohu egwuchi gbala oke esi ka akpọ ndị ya mere na ịka kwado ebe memeji ọgwụ anyị na ya eje ememe iri ji ọhụụ ana m aga achọghị m ịga uche m adịghị bụrụgụnụ pere ihe n'ihe ahụ ji akwụdị kwado na ya je n'oge ihe chọrọ bịa ikwe weghachi na nwoke ewekwụkwụ nwaanyị mana onye nwere okwu na-esere ya na uye ya maka na o nwere emume iri ji ọhụụ ndị ichie niile ga-edu nwunye ha bịa ka iji cheta na ị nwere nwunye ana m aga biko ha kwa m aka ohe gbala ụka echie ka akpụ ndịkwụwọ hiyapụ m n'owere ihe na-ese na ọ gwaghị oke ịkpa na echekwa na owere nwaanyị ọ nụrụ na ọ ga na-aga ya na biko jee kwado ya ije jebeghị n'oge ọnụ nkwọ ọkwa ịma na nwa anyị lụrụ alụ kwesịrị ka mụ na anyị na-emekọrịta ehihie ịkpọ m nwunye mana o ruo n'abalị ịdụnyere m azụ ihe na-agagbo ngwa ọbụna ma na-akpa ha aka na yachi ngwa ndị mkpara gị akpa ndị ihe fụtara ya ndị mkpara gị akpa ndị wanyị mụrụ m eri mgbara ya bụ aka agbamaka wa ndị ihe kpatara ya ka ekwere ihe iji dowe m n'ụlọ gị ebe ị mana onweghị uru mbara amụghị m nwa ka ihe iji dowe m n'ụlọ ihe njiri kpọtara debe ebe mbụ na achị na ihe kwukwala ihe akwụjọwa nwoke nọ ndekwe nwaanyị nọjọwa ka ọjị na-ekpe aka agwụsị nụ ya ngwa ọkwa na ihe na-echeghị bụ amụtawa gwa m hụ bụ Enuma o sukwuru m ọ na-emedele karịa ihe ụmụaka na-ese jeka ebe nụ ya maka pere n'ihe yite akwa anyị edi idewere m n'ụlọ gị ka nwa gị nwaanyị Enuma na-akparị m mgbe ọbụla ọ sọrọ ya ka Enuma na-akparị m
mgbe ọbụla ọ sọrọ ya ọwụ na mma ọkwa na ịma gị na-eme ị na-ahụ ebe na-ene nna gị etiwe gị ọkpọkwụ etiwe gị ọkpọkwụ ịnụ nke ekwuruchi na-adaka mmanụ nnọọ ị na-ahụ ebe na ke awa awọjụ gị isi ịpụ ya nakwa na nna gị biko egbu na m oge ndọrọ ndọrọ agha mere eshigwone jee yite efere anyị di na anyị jebeghị n'oge dịka nchịkwa gị ihe ma onweghị ebe m so ga-aga onweghị ebe m na-aga ruo ebe ị gwara m ọnọdụ m n'ụlọ a ọ gbajodolu mekwa nri nọ n'ihe nwa ye nwaanyị nwa o ju ha ahụ nne nna o ji ogwe ha nwekere obi arụ na o were nke ị nọ na-eri ihe ihe aghọrọ ha ivu alọ ọ gbajodolu ofe gbalụ oke eshie ka akpụ mmechekwu nje mara ihe m na ya yi eme Enuma wamo akaba hurugu adudi nekudi akaba hurugu udi nekudi unesa akaba hurugu adawune muo akaba hurugu shinagina bamana akaba hurugu emeregina akaba hurugu asemaka papurugu akaba hurugu enuma wamo akaba hurugu enuma barachinobu Okore kadada na wai ai asimaka papurugi Ogonye buri ya dasi Amoku di mada no se kwadona Makana wanda nembe se kwada ai enu manada se benine ai enu manada Enema. Ikwa kidoro ama. Nne m lekwa na gị. Ndị nke gawara ya ganụkwa aka m. Na adịm ya. Dịkwa m. Mbe. Ị ka na-amakwa mma. Ikwa ị na m. Ikwa kidoro ama. Nekwa kpụkwụ ihe ị na-amagbu onwe. Mbe. Kebe mbe. Ana m anụtakwa amarụkwa m na eche m ị gaghị anụ di. Di ndị onye nke anụ ebe bee nọ m bee nja m ka nọkwa ndụ ị ka na-amasị m ahụrụ gị na mmemme tata ị ka na-agbakwa egwu ka isi agba mbọ ọkwa Danny, kwa kidoro m ikwuru akpụkpọ ụkwụ ọ na-egbuke ka ọwa Ben ndị onwe ụgbọala nke ofu n'ime ụgbọala m nọ ashịbọbụ nke a ọbụla ife ka nke a bụ ashịbọbụ ewe ikpọ m ịlọgọ ọ na-ekwenụ moto benụ Veno. I'm a boogie now. Ashibobo. Asinga yaba. Ashibobo. Kapende kwa mjama.
Wamu, Ibo Dogu, Ekwengi, Ekenenge, Akanamulu. Maneso, Kwemug. Oh, Nana, more is over. Making up the mouth or not more now, yeah. No, you know, I never got again. Who want to wait you me? Mano could check the pan, no could be here. Makasi never buy one in the no who you look you would do one on one. I'm on donkey. You go donkey, you may get no. I'm near the term, but no command. She got a singing. In the full diabemo. A beautiful get your lip, I'll put that. It was a combined hand, may you call you. My town, what people will walk into the desert. No, Mukalaka, the mother of Benchot. Hey, Jane Trolley and Hoye. I have one Papa, because it's going to every minute before my power. In Meadow, Calican, you want why you Papa Boss. Every day, oh, my book. No way, we don't want to never go up by you. Know when they grew up on Kenny. The capital by the way, my book, I went to where I had a people who wonder. Mother, I had never my canna. So I become there. Never, Mana Kanyagi obey Makotaba. You in the Makotaba. Okay, when you walk, you go with the Benjamin, Mama. In our power, eh? Can't give each other papa what I can wear. I think I win and Zinola. I don't understand. What's the problem with that, Mama, Papa? Oh no, my man and money no man. They very close before Magawa City gave her. And you know how close we were then. One when the man spent in America, not when no man or the card available. Not married. And has got my habit. Look at it. Not any man cannot there. And that's the lady after my heart. Oh, you Muslim. Oh, you love her. And I want to marry her. That's it. Can what I can work in on a chicken zuroke. Gasina Galu, my dick, what I can know about I got pium Buru Sobunisina, Pagari. Mega has a man who knows. That's the point, Mama. Imama, I'm my ofuma. Imama, I'm my ofuma. So, can you have a town on a man happen can know him? After one by an asoya de ma. If man if Renuma or the Mumma or the no because I can train. Oh, yeah, when you get one Gila Lagos, eh? Egala Lagos. Brupa Pagala Lagos. I won't know like a Galia. Then, one. Papa. Who would now Tomokam or Maya? Each quadecade and why? Or do can we the Korea? I carry a benin. Money and not you go to me, Buag Bosa. You know my caga one of them. But I don't know. Wow, away he came. Away he came. To quit all as I can. Oh, I know Kabuya one. What? Anyway, I should give for a chocolate. I'll give a cat. Only Gaga one of them. What I can do so Papa, Mama, it could go. Inum can't train or the no be call or Mason. That's it, period. Excuse me. Benjamin, come in, Naga. Hey, what are you? In my home offer. When you did the go with Fuego, or she guy in the half for cover will go to you open. Half work. Wash up one egg, one got here. Yeah, the water crack going on for them. It's your mouth, Pacoco. Nothing, Cabo. And to come not to follow any Lebanon what I can. Hey!
ọkwa n'ụlọ ahụ ọ gaghị akpọbata nwatakịrị nwa ya n'ụlọ. Nwa m nọ ọ na-enye m nnukwu obi aṅụrị ịfụ nwa be anyị jesụede wee nata were arụ ya nata ife dị na akpịa bịa lụ agwa na-ekene esi na anaba anyị ga na-edu gị na-eduwaga gị ị ga na-aga n'iru. Igwe ga-adị ndị chi ekene m nọ ndị chi ekene m nọ ekene m nọ amaghị m ebe m esi ebido a ga-enwe ebe esi bido ka nsị na obi juru m afọ nke ukwuu kemgbe m ji si mba ofesi wee nọta ebe njem mahadum n'ụdị ịhụnanya na nnabata a na-enye m na be anyị ọ masịka m ewere m na-asị maka ihe nke a aga m asịkwa na owu ụwa m ọzọ ọ ga-amasịkwa m ịwụ onye be anyị n'agbanyeghịkwa aga m asị na etu ahụ si die m wee pụọ wee ga mụta ihe ọ ga-akakwa mma iwetakwa ihe ọzọ tinyekwuo na nke dị na be anyị adị ewere m na-asị na ama arụ ụlọ nzukọ ihe a na-akpọ họl n'olu bekee kunaka otu nwoke izu ka ebe nke ahụ adịkwa ọzọ dị ka ya hụrụ ama m na ọhụ ofu onye na-amụ nwa ya bụ unu ncha nwe m unu agbakọta aka wee zụọ nzu ruo mgbe unu dupụrụ m nje na mba ofesi ji amụta amamihe na nghọta dị na akwụkwọ nke mahadum ejekwa m wee mụta werekwa lọta were na-eme ihe nke a na-akpọ ịzụ ahịa na biznes were na-enwe ego ewere nsị na ọ ga-adịkwa m ọ bụrụ na m nwee ike imebe onwe m dupliketi onwe m na ụmụnne m ewe m na-asị na ụmụnne m 10 na-agụ akwụkwọ nwere isi eji agụ akwụkwọ chọkwara na ịgụ akwụkwọ a na-enye ihe a na-akpọ scholarship n'olu bekee. Yes. Oge wuzi gbaloka eshi ozikwa ka akpọ. Nwa m ekene gị. Hey! Na-eke obi m ra. Obi aṅụrị na-awụ m arụ kịta. Ọ bụ izizi ka onye lachalụ mmanụ aṅụ ịnụ ife nke anyị kwuru. Ihe dị mma dị mma. Maka na ọ bụrụ mmadụ niile pụrụ apụ etu isi wee pụ natasị na-elote ndị bebe ndị ichie asịrị ma n'ihi natara wee bịa n'ihi alụla anyị ebe anyị ga-anọ na-eme nzukọ ka bụ ọ bụrụ sọ nke a iwe si na eji ga-achịrị ụmụaka anyị mmadụ 10 ọkwa ikwu wee zụọ ava na akwụkwọ pụrụ iche nwa ma ọ ga-adịrị gị mma anaba anyị ga-edu gị ị ga na-eje eje na-ana ana anyị ibe anyị kwuru na anyị kenere gị n'ichi ekele m unu kpakọrọ ọfụma. Anyị gara ndị ọfụma. Eze na ndị otu ya dị nnọọ obi aṅụrị. I'm very happy. Ọ chọkwuru m ọjị ịhụ ihe o ji chọọ m ọjị. Mmanya amakakwa. Ezigbo mmanya. Ndị ọma. Benja bịa bịa. Ọ dịkwa mma. Ya dị ya. Nwatakịrị nwanyị. Aha ya Ụlọma. Nwa Maazị Okonta. Ada ya nwanyị ka abụọ. Anda kedu? Na bekee.
Akpatara m ya ka ịlụọ ya. Akpatara m ya ka ịlụọ. Mme Benjamin. Ị na-agbakwana mbọ. Mana ọ bara igbu oge. Kama ọ ga-anọrọ ebe a ndị ga-anọ ya apụta gafere. Ọ ka mma nọ ọnaba. Maka mụ nwa bụ Benjamin afụgo m ọdịm n'obi onye mụ na ya ga-ebi. Nne jisi ike ka ọ dị. Benja bịagodu bịa. Wa. Enye don working so. Ọkwa ịma na ọ ka lọtara lọta mmadụ ọ dịghị onye ọbụla ma na echeta akụkọ. M ga-agwa ya okwu. Ọ mụnwa bụ nne ya. Mmecha mụ na ya ga-akpa nke ọma. Ọ ga-alụ gị. Ma ọ sọrọ ya ma ọ sọghị ya. Ọ lụchala gị tinye mmezi. Ị nụla? Epela. Ozugbo. Hey, Mama Doma. Mandikani. Neki mere. Gịnị? Ka ihe na-achọ ebe a? Achọtara m ochu m. Biko kwe ka ọ bụ na ọ nọ kuwekere m biko. Ka m gwakwa gị. Nwa nwoke bụ Benjamin agaghị alụ gị. Ọrụ na iche na ọ ga-alụ gị. Ọwa asị ka ị na-atọ. Ọ gaghị alụ gị. Ị na-alụkwa m? Ma ndịkwa n'ihe mere ka nwa ọgwụ ụjọ m bụ nchọtara. Biko kwere m ụjọ m. Asị m gị na ọ gaghị alụ gị. Ọnwa ị gagharịchaa n'obodo iche na anya anaghị afụ gị. Izuzuru buru ozu onwe gị bata n'ezinụlọ m chee na ebe a ka a ga-alụ gị. Ọwa asị. Ị gagharịa pịọm chee na ebe a ehuru dị ka gị. Ọwụ ebe a. Mama ọwa asị gị tọrọ. Ọ mbụ ị na-eku ehuru. Sheba kwa ọsịsọ. Asị m gị pụọ na be m. Pụọ na be m. Pụọ. Ma gị na ebe a. Enuma. Ọ gị. Enuma. Mama. Kedu ihe gwere Enuma? What did you tell her? Nke ebe eziokwu ka m gwara ya. Eziokwu dị ka gịnị? Eziokwu bụ na ị gaghị alụ ya. Ị gaghị alụ nwatakịrị nwaanyị a. Mama, ka m jikere gị ọgwụ onye na-anụ nwaanyị ka ọ mụa. Mana ka m gwa gị nke wee eziokwu. Iwe Enuma wọ dị n'obi. Enuma ka mma another period. Ị gaghị alụ ya. Ị gaghị akpọpụtara nwatakịrị nwaanyị n'ezinụlọ ma ihe m gwara gị. Nwatakịrị agaghị abata ebe a. Mama, eche m ihe gara abọda gị. What should be paramount in your heart? Happiness of mkpụrụ nwa gị. Who I will marry and money every happily thereafter. Ị na-asị na m agaghị anụ Enuma. Yes. Ị makwa onye nna nwatakịrị abụ. A sị na ị gaghị alụ ya. Mama, ama m onye nna ya wụ tutu m pụwa. Ama m nna ya si akpa agba. But what has that got to do with the innocent girl? That's my happiness. Kwara onwe gị aka. Ịma ya nke ọma. Ka akwara gị aka na ịma nna ya ọfụma. Well, Mama, mụ na gị agaghị anọghị anya na-adọgasị okwu nwa ebe o ruru mụ na gị. Ịwụ nne m nwa gị. Mana ịma nke wụ eziokwu. Enuma ka mma and that's period. O ruola nke otu. That is ịnọdụ n'iru m. Agwa m okwu ụtọ ụlọ si mara gị. Maka na isi obodo oyibo lọta. Mama, I don't care how you think. Mama, agwasigo m gị Enuma ka mma and that's final. Excuse me. Benjamin! Bịa! Ị gaghị anụ ihe m na-agwa gị, Benjamin! Benjamin! Ihe nwe ike ọrụ ngwọ ndị mgbe mere. Ụgwọ na ihe nwa njere ihe ụchọ m. Ute eri oche mama akụwere me. Nwaanyị nwa wee kpọwa n'iyi. Chi na onwe ihe ndị mma ya. Na mụ bụ ehi. Na mụchi nke mmasị zifu. Onwe ihe mma mere wee dịrị akpụrụ na. Ohu egwushi gbara ụka eshie ka akpụ. Ohu egwushi gbara ụka eshie ka akpụ. Mgbe ihe nwa na-eme ndị ebe Benjamin. Mgbe nna fụwarụ ka ọ fụtara. Okuwe mana aza ama. Achọrọ m ime ka ọ dịka m ewe ugwu. Imedoro ya. Mana nawa. Imedoro ya. Nna m. Anụwa m achị ana m atịgharị ikpu ọnụ. Ana m jekwa ịtịgharị ikpu ọnụ. Nsogbu dịkwa. Ndị nsogbu karịa m. Nwaanyị nwa na-aghaghị ajọ n'obu. Ọ na-aghaghị aja n'obu. Bịara m hafụga m akụkọ m ahụhụ akpọ m egbu onwe m. O nwere ihe m chọrọ ịgwa gị. Kemgbe ndụ na-ekute ume. O nwere eje ka egbochi alụmdi gịrị Benji. Ụjọ fụtara. Ọ fụtakwa mụ na ihe emeju ahụ. N'ihe na-agwa gị egwu atụnaghị.
Ihe na-ekwu. Ndị gịnị ya ike eme? Ndị ya ike eme ka nwa. Ama m ihe m ji eme. Atụ na egwu. Ndị yo. Mmechekwa ihe mmemme Benji kwụkwa aka ngwa okwu ndị coordinator na anụkọpịa aka akwa. Ọgwụkwọ ọkpaghe ọpa ndị ọdịnihu na nvute aja. Mmemme na ihe mmemme iyikwa ashị Benji abịa fichie ya n'ike. Ihe Benji ya emebe kama ọ ga-ejikwa akwụkwọ efiche ụwọ niile ya lachafushiri n'ike gị nke ọ na-apa gị. Ịkwa ebe ha dị n'ike na-etu akpụrịsị Benji ya eji ọnụ ya esusue hụ na ọ dị ọcha. Hoyi ekwe nkwa ya. Ịlọta ha onye nna gị bụ. Ana m emekwo Benji bụ obere okwu. Benji ya nọ n'ike gị mịa ọ dịka ọ na-amị ihe ụdara ma ụtọ. Egwu atụna gị. Hoyi oge egwuchi gbalụ ụka echie ka akpụ ka je wetara m ụtaba mkpọm ka chebe ihe dị mkpa na ọhụụ ụwa dị ebe Benji jee m mkpụtaba m oge egwuchi gbalụ ụka echie ka akpụ oge egwuchi gbalụ ụka echie ka akpụ Adudi nekudi akaba hurugu nekudi unesa akaba hurugu adawune mu akaba hurugu shinagna bamadana akaba hurugu emelegna akaba hurugu asimaga papurugu akaba hurugu enuma wamoku akaba hurugu enuma barachinobu aboleka dada na waye ay asimaka pafudurugi obonye buri yenese Enuma ga-egodu ntị. Ọ bụkwa na nwaanyị ahụ achọghị nsogbu ọzọ ka anyị bakwa ebe ahụ tinye ezigbo ife ka nwaanyị anyị bụ n'obodo a. Ịghọtago? Nne m bụ na anụ m ọka. Nwaanyị nwa kpọrọ m ehiri n'obodo a o kiri m ehiri. Ịma na ara ahụ kpara m na nna ya ọ na-emeta onye isi mana ka nka dere jụụ ka nka kapende nna m shem chere na o nwere usoro ya ọ bụzikwa na nna m eme ihe ka ọ tọrọ dum n'obu ka ọ tọrọ sọ m na m anagoshio ihe eji eke m enu kaka m mma bụ anyị jebe bee na ha jekịta be na ihe mma tifu ihe na-ekwere anyị ekwesịghị iche nna gị ka kachara nna m mechakwa ọdụkwa mma n'obi na m ana mee nke chọrọ ya o wee nọ n'obodo nwa ichere ihe ọ na-afụ ọnụ ntị ma ọ bụ n'ọhụ gabachakwasha ya n'obodo so kapende na onwe ihe mekọ oge ada benu m nwere ego na-eshi ịmụkọ na-epiere m n'ụgbọ bena m ahụ adị m ihe ọmụbụkwa na m akụrụ anụ bena m ihe ọmụbụkwa na m akụrụ anụ bena kama mmadụ awụọ anyị ka tiere ikpo ọnụ Mgbe ndị ị gara egwere ya onye nọ n'anya n'azụ mgbe anyị na-abịa n'azụ mana mgbe na-erikwa wụla ajụ nshi na mma ajịghị ihe ọ bụ ọda nwa na-egbu ihe ishie onye emecheke ahụ ajaraba chọọ ngige ndị nke ọ bụ mma m ishie na ọdụ ya maka na ngwa ya agwaghị m ije nwa ebe ọ ya adị aka n'isi papa ọ magma n'enu ma mmalụ m na papa agma n'enu ma agma n'enu eyo alọtakwa m ihe nwere nlọ alọgwo mmie nlọ ewuchi gbalụ ka eshikwe ka agbụ alọtara m ya nlọ
anya to so wana ho hana yori ihe enwe yere ya rie ihe na gashiri ya ye hori ihe odo ya ewe chiko wo epokoro nke ya ene Chombo. Chokwa di ijo ndi bodi ihe na. Liwe wa mo. Wo hori ihe odo ya. Can we think mo na? No. Tawan no. Ajina ni ke. Ndi hedi kukoro. Ndi hedi kukoro ma hakama. Ndi bere oke biko no. Akwa nwa gị nwoke futara kama. Gashiwa ka obodo niile. Je na agwa nkere ya ọbụna. Onye ya ka ha na-abụrụ henuma. Ịbịa aka kama jide nwa m. Si na ọ ka ha anabe m. Wa! Ọ ga ha kwa eme na m shiro. Wa! Enu gwachikwa n'enu gwara tana na m shiro wa. Adanna. Nke ahụ agaghị eme. Ọ gaghị eme n'ụlọ ma. Aya ejikwa. Ị na-anakwa? Kwuekwa ka m na ana m anakwa ana. Chejekwa. Adanna. Aga m agwa nwa m nwoke okwu. Mụ na ya ga-ekwu. Ị ga-agwa ya okwu. Aga m agwa ya. Ị na-agwa ya na nrọ? Ndị nga ndị ịdị gwakọrọ okwu. Onye chọgbuoru ka ịdị gwakọrọ okwu. Mgbe ị na-agwakwa nwa okwu ya egere bụ mgbe ha ka nọcha na iri ha dịchakwa kịrịkịrị. Ọ bụghịkwa mgbe nwata okwere. Were okorobịa ọ dịghị obi goro wee ebe obodo oyibo ka obebe gị na ma akwụkwọ m ebe obi ka ị ka abịakwa gbadatakọbịa gwago onye ọka ha n'isi ya wa na ọka ha anụ na onye nke idutere bụ onye ọka ha anụ. Adanna na m shiro wa Adanna shiro wa eniri ya m na-agụ na nna mụ bụ Ada shiri gịnị wa aka ha ma nọrọ na mmiri ncha bụ aha kwa m anya mma na ọkwa aka nke mma kirite ọkwa nwa m nwaanyị mmiri ata na akwụkwọ ya bụ azụ na mmiri na m shiro wa oge nwaanyị na-aga aga ọ bụ ọkwa mgbe ọ ka na ọdakwabe gị nwa na ọdakwa ihe niile o jiburu nwaanyị afọ ha ka na n'ime ọ ka ya kwa nwa onye ka ya anụ ya ị ka na-asịkwa m biko kwa na m shiro wa na ndịkwe nke m ana na mgbe m si na nche n'ọhịa ọ ga-aba n'uru na ọ ga-emekwa ka m na gị shiburu ọyị ka ọ daba ka nwa gị nwoke shiri wa na m bụ Adanna shiro wa ụlọ m ka ya anakwa Ada nwa nwoke agaghị alụ efulefu nwatakịrị nwa ya na-akpagharị n'obodo a ọ bụwa une nna ana m ekwe gị nkwa na nwa nwoke agaghị alụ nwatakịrị nwaanyị ahụ ọ gaghị alụ ya nna gekwa m ntị ka m gwakwa ịma na m duru nwa m nwaanyị dutekweduhebere nwa gị nwoke ọgwụ dịka ọnụwa ihe i kwuru ka ị ga-eme n'ọnụ gị ka o si apụta mana nwa gị nwoke ekpebigo gịnị na ya ka ya hụrụ n'anya enuma nke bụ na ọ pụtara ikwu na ya niile o nwere wuo bido na ntụtụ ya gbadata na mkpọrọ ngwụsịrị ọkpa Chineke bụ abịa ma nyere ya si na enuma ka ya ga hafịa ya anụwa enuma nnekwa Adanna ka m kpọ nwa nke m ana ọya ọna ị ma na mụ na gị dị na mma just to understand. And no more. I done it, couldn't I get? Onye ma ihe ụmụaka dị nwoke na-agba ji m ekwu amara nnọọ maka akwa m nwaanyị bụrụ ji ashịrị mana ka m gwa unu ibechi m da egwolu ngwọ ha ene ka ngwa unu amalunete agwakwuru agwa gbaa nụ mbọ unu amalunete ụmụaka unu m nwaanyị ka m gwakwa unu ụwa unu nwaanyị je ka nụwa nụta oye kala aka ji ego kụwa m pempewa m ego na-eshi isi ego eji emechi obodo maka nshi na aja gị nshi na aja nke unu wee nwetala unu mgbe akwụkwọ ụmụaka rọgbu mgbe akwụkwọ ọhịa nshi na aja unu mụtala unu nkwụ gochi ọnụ ịgbarịkwa m o ịgbarịkwa na m ịgbarịa m mụ na gị na-aba mara aka ahụ ka aka bụ ewere m aka tie n'isi ga na-eke ka emume ọnwa etie m ya aka ọ da-apịa n'isi m abụghị mmiri na ọ na-ekwu ya gbagbuo ajị ka ebuni na-achọ ya oje ka arịgo elu mpụghegheghe ọ bụ ka agwa gị kịta
Mina choiri na yenu. Pugege. Ibato mi we mti na nyogo mamri nisi. Okwagi. Ndaga tiga aka. Iti aka gị na aka nkọgwụrụ ọgwụ ọwụhụ. Agaghị awụgwọ awụ. Ebe mi ọgwụ na awụhụ. Aka nwoke aka dị ile. Ndị tuo gị na nyogo mamri nisi. Apịwa ngị mkpụrụ ama. Mpiwokwa gị mkpụrụ ama ekuru m uye gị. Mkpụrụ m. Eyi. Ị na-eme ka oyi ike kwu eme. Chi lakwọ. Ọ na-ekwu eme ka anyị pụọ. Iji na lawo. Isi na-aja. Agadi na-agba ashịrị. Ekwu eme. Agadi na-agba ashịrị. Na-eke isi na Etiko ọwa. Chacha ihe ya ekwuwe maka ọ bụrụ maka nwa nwaanyị. Ohe gwụsị gbara ụka na-esi ka akpụ. Ọ ihe unu n'ịbọ bụ. Na-abịa wetara m ọnụ. Bịanụ were nwa mgbaba ashịrị ọtọgwu unu n'isi ọkwa ọnụgwo diwọ. Di ya ego ya na-eshi ishi amaghị ihe eji eme. Di echika na ya akwa ụzọ oyibo ọkwara akwanata na ezinụlọ m. Na-eke ha dị ka ohe gwụsị gbara ụka na-esi ka akpụ. Mmadụ n'ịbọ na ya agba ashịrị owe ogwusi gbara ụka na-eshi ka akpụ kwuru maka nwa m aka m unu na ohe anyị na-adọbe ihe pụtara obodo nwa kapende kwana mo mpiam kapende ala ma hey keyo une mu ona burukwa mere abo ma nkwo ma na ruokwe mu na ucho ma na kpa ndụ ben une mu ono jabu ko gwa ga Lagos hey ndeke gbaruko ihu ịnwanye n'anya gị aga m je Lagos ko ga ya afụze gị nne aya gị ka aga m aya m kwa aga unu mana iwenye iwu nne m ekwenchi nwokwu iju Kevin nyere m ndeke ni ha akụkọ aka m akpọ mkpọkwa ahụ n'ihe nkwukwere gị na m ekwuore gị ịnụkwa na-akpọkwa ma chekwa ka ngwa unu ekwenekwe ka nwaanyị ọbụla shi ọ bụ nwoke jiri unu chịa ọchị n'obodo nwa onye chịkwa na ihe ọ na-eri adịghị ya mma unu eme ọnụkpọ ọgba nkịtị ọkakwa njọ ị na-ayịtashi mpoto kundoro he nwaanyị nwa ị na-anụ anyị ka na-atụgharị ikpu ụchọ m ya kere m mgbanaka ịgwa ka o doro anwa ụchọ m wee shi mgbaghara egwu isi ọkwa ya mụ bụ ogbe egwe nwee nọrọ ka nwa wee ye ana gbakara ụchọ m o si na ọnwa ọgwụ nwaanyị ike ye m na-eye n'ụwa ọchọgbu ike anya ọchọgbu ike une m ngwa biko ka anyị pụọ nọ biko kwa eke na une m anyị nawa nụ nje yara maka emetofu ihe a na-eme ka m wee sara ụchọ m wee nawa ọ chọgbu ke m une m mgbaka na anyị dị enu ma nwa m okwu ada akaba hurugu adudi nekudi ada akaba hurugu nekudi unesa ada akaba hurugu ada wune mu ada akaba hurugu ndị nwanyị nwa na-eto Abigail were ma wata n'ihe nwa ma bịa adịwo ha ime ha hụ na-esewo Laksasịa ma na-eje abịagwo ya abịagwo ọ dị ihe a na-eke elu o were mụ na ya bụ ọgbọ nna ya ọnụkwọ nna m emekwa na ịbụ iru ọma gọzi ilu egogo n'efere nkụwa ahụ nna ya ọnụ nkwọ karịrị onye iru ọma kpọ obi n'igwe ezitewori ya oke ọgọ ji ezigbo ego ọkwa ije mụ na chim ahụkwara m n'ahịa ọkwa chi m liwe ma ihe na-ewe m iwe bụ ndị iro aka ahụ nne ajụ ndị mgbe unu ya aha m ndị iro nna ya ọnụkpọ afụchakwa ya anụ ka anyị cheta mgbe ị na-achụgharị ya bụ nwoke ọ ga ebe a ịchụ ebe a ọ ga ebe a ịchụ ebe a ya anụ na nwa gị nwaanyị afụchakwa ya ahụ ọka ka eme nnukwu okwuchi ihe akwa ịtarị nwanyị na-azụ agasashi o mebi ma ịhụ ọkwa aka pịa ya ịtarị ọhụhụ mmadụ ịgwa gị eziokwu ya bụ nwatakịrị agbara m mbọ ebe ọ nọ karịa nna mụrụ ya bụ o ji elote m n'ụzọ furu iche were ihe dị mma ahụ ma gịwa na mmanya onye menere mmanya ebere o kwere egwu ma akụzi ụnụ wọ m kụziri ụlọ egwu
oje abụ oje agbata oge ogwusi gbala ụka kedu amụkụziri ebe kụziri anyị mụkụziri na oge ogwusi gbala ụka esi wee ka akpụ ka amara ihe a ga-eme nne ya oge ogwusi gbala ụka esi wee ka akpụ ka amara ihe a ga-eme nne ya oge ogwusi gbala ụka esi wee ka akpụ ka amara ihe a ga-eme nne ya oge ogwusi gbala ụka esi wee ka akpụ ka amara ihe a ga-eme nne ya nya Hey, ọdụ n'obi ndị gị mepe aka na agba ọ dịkwanụ mma ọkwa nshiri pịetewe imi wo wa ogene ndị aga m abata ogene kwana chee ka nkọwarị amara ihe bụ iwe ya gbasara nwanyị mụnwa nụkwa ewezi ogologo iwe ebe ọ nọ mana kege n'ime aka nwatakịrị eshiwa ọwụ na ubi ya ga-anụ nwatakịrị ahụ mụwa na-akwado shi ike chai hafọ mụbụ na ya na-akwado shi ike ya je n'ụwa nwunye nwa mbọ ka bụ ka anyị hafọ ya je n'ụwa ka nwaanyị nwoke wee nwee aghịrị ka ndị ibe eshi ewe ya bụchakwa nke nna anyị ọkwa ime na nwatakịrị nwaanyị agaghị eweta ọṅụ n'ezinụlọ a ị ga-agwa m na emeghị onye nwatakịrị nwaanyị a bụ mụ na gị mara onye ọ bụ nke ọma ihe kwuru bụ eziokwu mana anyị na-ekpe ekpere wee nchekwube na ezechite okike ka eme ọ batakwaba anyị na obu ada ya na ogewe ihe ị na-ekwu gewe ihe m na-ekwu udo wee dị ya jebe ya nụba ajụrụ m ajụjụ nwa isi ọgbajakwanụ kwezenụ ndị be anyị si na ụka akpara akpa isi be eji ekwe okwu eji n'elu ịgwa ka ọ na-adaba ọdụka ya sịrị na ndị masoro kpa nkata ya ọ gaba anyị emekara omenala ka o si dị ndị ihe nwa bụ ọkụ na nna anyị ha gụnyere n'aka ohu n'aka anyị bụ oje ka anyị ọ n'aka anyị waa onye m jee kuo m nwanyị bụ enuma ọ bịaka na ime omenala maka na ọkwa nọ m eme ndị ihe ụwa oje na-ebịa ọhụ ya eso ibe ele akwụkwọ efere ibe gba mana ọdọkwa nwachi na ebe onye ọ bụ ya na anyị aghọrị ya n'ebe eji ọrụ pempem azụdoro nke isi ihe a nọ n'ime ewu ọbụ ihe wee mmanya wee jee ya anyị oyi ọ bụkwa gị anyị amaghọ ya ị maara onye ọgwụ igochikwa ya ọ dabakwa anyị aghọrị ya ma ọ dabaghịkwa ọ ghasa anyị na-ana n'ihe nwa onye ọbụla na-abịa ya were mmanya wee makwara onye ọ bụ gị na ya wanzụrụ azụ dawa ba ya ama onye akwa siri ike nekwo nwoke ka otu funu dịka oge mma ama ahụ ha na-ebu onye ka ibe ihe mma dịka ha madoro mma dịka ihe ha bịara apị n'alụsị
nabo. No. Efwe mune. Efwe wone medobe. Ihe me wo bo. Aya ko karo no bo. Nuna na ya mgbe mere nke ha gola ya bo. Aya go huru no. No ndene ngolo mu no. Ishi ihe niile dịka evu ụzọ ya na anụkwa ihe nwanne dị n'iwu bụ ịhụnanya. Nwoke bụ nwunye ya n'anya, nwunye bụ ohu di n'anya. Ọ bụrụ ya bụ na ebido nsogbu ana. Mana ọzọ dịka ibe kacha ahụ mkpa bụ mkpụrụ nke ahụ. Mkpụrụ nke ahụ anyị wee na-ayọ ndị nna nna anyị ha chi ndị na-achị anyị ha yekweke unu ọwụ nwoke ọwụ nwanyị ise. Ada akaba hulugu adudi nekudi ada akaba hulugu udi nekudi unesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinagina bamadana ada akaba hulugu emelegina ada akaba hulugu asimaga papulugu ada akaba hulugu enuma wamogu ada akaba hulugu enuma barachinogu Aboleka dada na waye ay asimaka pafudulugi Obonye buri yenese amoku diye mada no se kwanuna Makana wata nemesi kwa kanwoke ay enuma nata sebenine ay Okay. Get it. Oh, what do you mean? Get it all. Don't get up what I'm needing to come out. I come to one to bend the moor. Hey! About when you get about Bem, Unum. Then they just then the mama. Because you are one, Hey! Ben. Unai. The one plan. You want to plan and come out there with more. Hey! Marco. Benny Bugamo. Hey! I don't want many. Unai. Oh, Suleiman. Suleiman is my gate man. Onyenche gates. Onyenche. Suleiman, my wife, Enoma. Oga Muremba, welcome. People call me Suleiman, but I prefer Sule. Just call me Suleiman. Will you shut up your mouth? Go and take the bags inside the booth. Are you stupid? Come and get out. Who is your wife? Yes, now. It's flower. It's flower. Please shut up your mouth. You know I shut the parade. Village Sunday, don't tell her. Ordinary flower, called flower, Bobby. Here, you had to go no. Open how go yaro. They know where we want to beg on some day. Where we want to beg on wow. Some day. I have got any welcome on Nando. Hey! Guy! Will they? Are you stupid? Come and go and take the cars, the bags inside. You never give key. Don't tell shouting. Don't bring one. Sorry, don't know. What can you give? What kind of voice? Okay. Oh, what do you enjoy? Guinea. Oh, what my father can watch? What come on, let me from bed and easy. It's all will be away. Oh, no.
My friend, come on, take the key. I'm take the back. Idiot. Ah, d'accord, Meni. Beno. Yeah, Bama. Work out no wonder. Okay, you. I'm not going to meet you. Will you shut up your mouth? Is she talking to you? Or just terrazzo, or better still granite? Oh, yeah. Will you shut up your mouth? You don't want to have any one them. If I slap you. Sorry, you never stupid. Go carry someone over. You stupid. Be lazy girl. Yes, Uga. What village from one kid don't believe from village. Just tell them Mongols, Dagoyeros, tell them it's not terrorism. Go carry me back. Small girl. You don't understand it. Police somebody. You know what tell them. Okay, sir, let's watch myself. Police. Ugave. Hey! Ani kamati aliwa. Mwa benuma. Kano no dun kan wanda shi he bikon. Hey! Ne ba kite be ana banda. Ya. Ni ani kan. Ha! Ole. Oguni wa do tameke le. Hey! Come on! Oh, come on, you take it and quit. Makefre. Yeah, only why? You waking up? Uno won't get it. You need to know login. If I go watch China stores. Man. Oh, Ben, no. I don't know we were. Why? We're gonna. You brought man. Ben. Hey! I should know what to do one may you go so. Ben. Arahum delam, rahum de on ratum. Oh, what music one? I want an ratum. What is the one you walk out if I am? When I come one more around, work, can ekum maniki, ekum manavo, ekum canine. Benamo. Oh, I can went to naked Yamago. Yabia, how do you come out the one? Hey! Yeah, the guy Bago, the guy did way happy with your name. I'm sure you clearly we go away. Sure you happy now, go and haggle. Then, you want so care. The way she here. I got a haggle enough for me. Make it a hell. I'm going to poor man. We will become one of my gym and dog. Oh, Never. Hey. I do the name. Ogonya buri ya nese amoku di mada no se kwanuna makana wanda ne mesi kwa kan Suleiman, I'm talking to you. What are you doing? Suleiman. Oga, what's up? What are you doing? Expressing of what? The impressor. For what? Oga, enough one can see me and getting better.
It be like I don't get sugar in my body. So I decided this today, there's no work. Can you go? Present, the sugar, boom. No working in my house? And you forget that I need to go to work and my car needs to be washed? Suleiman, I'm talking to you. Take me easy, fellas. Papa. Will you get up and go and wash my car? What's wrong with you? Sorry, don't laugh. What kind of best now? Am I temperature? I don't even know where I got you from. This idiot that calls himself a gate man. Okay, Felix. What is it? Felix, just a minute. Just a minute, what? Where is madam? What? I didn't say it. Of course, what do you want to know? Okay, Felix. I go see madam, what? Tell her help me and tell her to prepare my breakfast because I'm hungry. Felix, let me as I wash my car. She's so slow. Suleiman, you must be very stupid. Something must be wrong with you. You must be very stupid. Okay, sorry. It's play. Idiot. Me, your friend. My wife prepared breakfast for you. This is the height of it. You will hear from me. It's because it's not your fault. It's not your fault. I need to take you back to where I am. Slapping. I know what to do. You have actually gotten to the peak of it. You hear from me. Nonsense. I should give a message to my wife. I must be mad. Oga, just what kind of business is this, ba? Just to back up my brother, my very good friend. Before I marry, don't need Suleiman, hi me. Now I don't tell her. Send message, call message. Prepare breakfast. Was laughing because husband. Let's go there. No, I don't change my characters. Go back. Send the sound. Why guy was kacau? What was kacau? Nah, mau beli money. Everybody was just kacau. Good morning. Abang. Jinta money you. Never gengile. Felix, let me ask me something. What can I go prepare my breakfast? Yeah, because you see, after doing my press up, washing the car and getting permit, understand? Felix, make it fast. After sweeping, I'll make sure I take my breakfast. Come, let's miss my pressure. Ani kamati yari mo. Ogono bu furu no ya abusam. Amara mi hokoko. Okoro pobogo no okoro baka. Because you fun kama. Well, I can talk what I like. But just common sense instruction I don't give you. That I am famished. Give me food, just tea and make sure you put on butter in the bread. Somebody only when he says, what I was scatter. Hey! What are you doing here? Benjamin the deputy kera hade bayi. Ya to wan kan wa. I know they tipu ni meji na afi ebu bayi na yewe mi ai ka agu. Ha! Benjamin wa to kwanjo. Somebody go follow money. Okay, goes scatter. Uga goes scatter. Somebody go follow money. Uga, where's my wife? Aba, okay, why you ask my wife now? Now me, you don't want me to work, I never tell my wife. What happened? Well, I just tell my wife, just was here and I tell her, please go and prepare my breakfast. Because I'm getting famished. You did what? It's just to remind me that I'm hungry because after my pressure. You told my wife that you're hungry. You must be mad. Something must be wrong with you. What can I do? It's me, it's my friend, like you. I just reminded you because I was working since morning. No, I don't have your time. You must be stupid. Let me go and look for my wife. What the hell do you mean? What can you do? Hey! Somebody go to the little one. What's up? Hey, doctor! Hey, doctor! Come on, say something to me. I was swinging myself inside the swamp. Hey, no!
Am I going to be something? Shut your wife. Shut up your mouth now. Yes, you shut up. Stupid. Come on, say something to me. Don't lie to my silly foot. This is my body. And tell me I'm holding myself. Can you be inside? That's it, don't ask me. Come on to cook some breakfast. Never give me. That's why I don't worry about myself. Will you shut up your mouth? Don't laugh. I will slap you now. Don't make it for me, Mama. You man, I don't know someone come out. I want to carry me now. If I me want to borrow. Me wish you caro. Me washing me who caro. You shut up your mouth there. Sorry. What's on my position is you will walk out. Come on, Indy, don't speak. Hey now. Sorry. She can never revive. Making not try. Village girls, you never know such a I'm confused. Come on, swimming pool, Namio. So the boy go swing. You never fall. Now you so I can tell our village, tell her this is my village waters. Don't fall. Come on, confusion, you never know myself. If you don't tell me, I go make a study myself. But if you don't, then I go say I'm a killer. Police somebody. Okay, somebody. Ego maburo yeah. Ego makakwa. O me chukwa ma gwa bia na mo bia ntering. Ene mo kwa no. Eyi, wa to ma. Okay. Nso gwada. O me chukwa nka akwakwa ya. Nkokwa ni ye ya ma deze. Ekwentị go na ya kwuo. Oge wambo. Abura. Ei. Ngwakaru. Ani kama diari buanu. Ei, ngwakaru me chukara ma papa ya o. Ngwakaru do wamma. Oge wambo. Kumba Phyllis. You know now, Kumba Phyllis. Very, very sorry for that inconvenience. Sorry, don't let that name be carried down. I want to know because he doesn't see me talk. Shutting my hand, bringing my leg, tell him. I said, what's the problem? Any problem? Go help me. Benamo. Oh no, you never talk. He never talk my vein. Uga, he never tell him. Now you want to know myself. If it go good something for me, what I do? Talk am. Amani you go back Jaba. O me chukwana make o we here name kan wa. So to you never understand now. Ush. Awa. When I say you tell him who never ushu. Never hear you. Chuko wa fo. Atokwa no mo. No go be no piampara am biko. Oshuno ogun. Mr. Stevie, welcome to my house again. Thank you very much, my brother. It's been a while. Yeah, just been busy here and there running business. Business tycoon himself. What can we say? That's good. And how is the tutorial center going?
Well, bless God, he's been moving from strength to strength. I can see you're really radiating because I can see money coming in now. Thank you very much, my brother. Thank you. You can say that again. Steve, that's my wife. So, Mr. Steve. Hello. Say hello. Kaduna Lubeke. Oh, come be now. When you won't name. Hello. I come on. Hello, boo. Get on Lubeke. No problem. Mr. Steve, bo professional. Professional bo onyamara alori ofuma. They honor. Honor kuzin the mother case as Subeke. Oh, what teacher? What did you no? Thank you. No. Abo meka obia kuzere case as Subeke. Ndemba para. Aya para. Oh, ishi ntiri meji dito monkonwa. Ibe kuzo mkedora asubeke. Ima no we yemar. Nrashim ndi aswabeki. Mamas. Osam, get it. Open my code, mamma nage. Ibe line, ndi muna hane emeko business azuko ahia. Ndi na asubeke. Ndi muna ha ga jeoka. Ndi na asubeke. Ndi muna ha na aga party. Ebe ha na agba egwu. Ndi asubeke. Ndị mụ na ha na-aga sports club ebe a na-eme sports ndị asụbeke ndị akwụkwọ ndị ya ndị oyi achọ m ozie gị pụọ ebe ahụ echi ya dịzie ka nwunye m oyizi azụ efe cheken ya ka m ji ka Steve bịa kụziere gị ka esi asụ bekee ụchọ m nsogbu adịghị mana kundere gị ite nwoke nwa ọ bụrụ ka bụ ọchụ m bịawa na m fụwa na-emetekwa na ọ baara m mba ya ka bịakwa na nwa achọrọ m ka akparị m gbaghara ama m na m emejọra mụ na gị akpa ya akpa magwana m agụta elementịrị nsogbu anọ ịma ka m si kwuo na mbụ na Steve bụ prọfeshọnal bụ ọ bịakwawa ọ kụziwere gị ya ọ bịakwa na-asụ asụsụ be anyị mana agaghị na-asụ n'Igbo ma anyị pụọ na-apụọ ihe anyị nọ na siti obodo ka anyị nọ ọ bụrụ ọzọ n'ime obodo ime ezi ụlọ ka anyị nọ ihe a obodo taụn ya bụ Steve bụ prọfeshọnal ọ bịara ọ kụziere gị n'Igbo ọ kụziere gị n'English ịhụ ọ na-adị smooth ị na-aghọta ya ọsịsọ ọ ga-eghọta gị chọọ m nsogbu adịghị ị na-akpụkpọ aka m eme mana ahịrị nga n'ahịa So Mr. Steve, this is my wife and we love each other so much. So I have told her and I've explained to her what she needs all the time is explanation. Okay. So you can start tomorrow. There's no need wasting time. Okay, tomorrow then. Good. I should be on my way, my brother. Just hold on, let's get you something to drink. Don't bother yourself. I'll take you some other time. You sure? All right, my brother. I'll see more of you. All right, thank you very much. Hey! Beno! My guy, how are you? It's been a while. Oh yeah. Where did you go now? Well, here and there. I've been calling your phones, but we're not connecting. Oh yeah. That's true. That's very correct. I actually went to the village to see my parents, who I've not seen for a while. You know, because of work schedule, I've not been able to travel for some time. Oh, Ben, how are they? Oh, fine. And I also picked myself a wife, a lovely one for that matter. Ben? Yes. You are now a married man? Of course. Wow. I love that. I want to be like you, bro. Good. Good thing we met here. Oh, really? What's it? I and my wife will be celebrating our wedding anniversary this Sunday. Oh, fine. I want you and your wife to grace this occasion, please. Then have it as settled. Every other appointment I have this Saturday is cancelled. Thank you very much. I and my wife are there, so you have your opportunity of meeting you. I'm expecting you. All right, thank you. Have a great day. It looks like you came to do shopping. I came to pick few things for my wife and my family as well. I want to get toiletries too. Thank you very much. All right. Benoski. Take it easy, my brother. Nice meeting you again. Thank you. All right, cheers.
All right. In our today's tutorial, we'll be looking at common English expression. Common English expression. In my foputa, utisi agwa mmadụ, how you relate with people. Kagina mmadụ si akpakolita. Okay? So we'll start with the first one, which is how are you? How are you? How? Say it. How? Are you? You. How are you? How are you? In my foputa. Wow. Ndeki imeru. I'll think I'm on my dress. Now, the second one is, what is your name? What is your name? What is your name? All right. What is your name? Yes. Ihopotabo. Ndaha. Ndahama. Ahama benuma. Enuma ni keye nsogbu. So it is, what is your name? All right. The third one is, how is your family? How is your family? How is your family? Family. Not family. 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 How is your family? Say it. How is your family? My hopota. Nde makandi beg. Oh, nde makandi bem. Ayi tukama. Gano no. Ala mo kuma na mo ako. So the last one is, where are you from? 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 From, not from. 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 My hopota. Where are you from? My hopota. Ndebisi. Akotara mudi. Ogbaju di mu nkotara. Ani kama di ari gbo. Tabota kama wata ko wata bag. We will now go over to how you respond to these questions. Somebody says, how are you? The next thing you should say is, I am fine. I am fine. I am. You. I am. What is how you? I am fine. How are you? How are you? Then, ihe ga-azaza onye ahụ bụ, I am fine. What kind of problem is this now? Which kind of one of our folks are going here? Huh? We say, we are. And I would ask for if I would for it. What else? Huh? What else? What else? Wadan. Yeah, oya wo sanwa. Wori ni megnish. Ndey homo. Ndey yekoro mu nsobu. Ina wa je kai dai hamu yi hamu.
is want to know if I go do something for me. And you know, you will know how. But if you are what me, talk one. Honey, come out here, you won. All gonna be here one. No, why be month Yaquaram? Oh, came in. Oh, home on day home. Come on, English, you know, go speak. Now, may you go speak English. Not to speak Iwo. I didn't hear my day home. I just want to know if I will do something for me. They like washing myself, wrapping me is a you and me. They tell them, wash my clothes, find everything. You don't do it. Because Okape giving idea to take control of the house, including me and you. Oh. He came a bit natural. So, water. And I'm going to make one. What a set with Anna, Chiniaka again. What I go talk? I shouldn't set with Anna Chiniaka or when I try he came, set with Anna Chiniaka. Come on. What I said, I don't tell her that you never understand. Secondly, I don't talk to Sule. It's me now, quite cooperate. Sule. No, come I come walk if you ain't care. I go see me now. Got to be as well begin. Nobody is my yoga. Set with Chiniaka. And I mean, hey, what does very Zomuna? But I respect myself. If you never respect somebody, go respect me. I'm not my supposed to begin because now my picking children, my age one. You never saw black and white. What's my problem? What a second. Ah, I don't know. Queen and the now, one more on the bell. What does it dance? Back take him easy now. What happened? Huh? Sorry, don't laugh. We want to go. Wait. Come on, no card. Easy. Oh, yeah. Easy. Go me, John. Suleiman, what's going on here? We're having a party. Suleiman, what's going on? Are we having a party in my house? Party. Now my dad don't tell him my side. Tell her because he go make music. He tell her what have you? You never tell her what have you. Go tell for smart way. What I has myself up, has myself down. They tell her. I got them. Oh, guy will lie. Hold on. What do you like me? Is that why an old man like you is kneeling down? Oh, no, that's not possible. I am confused. No. Please, get up. Stand up. Get up. Commanding. Get up. I'll take care of this. I'll take care of this. Sorry. Guy, Secretary, everybody. You never get the respect for old powers. Criminal like me. Why say you? Uzom, must she have gone to now?
must share account now. Enu mawamo ada akaba hulugu adu dinekudi ada akaba hulugu dinekudu nesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinagana bamadana ada akaba hulugu emelegana ada akaba hulugu asimaga papulu ada akaba hulugu enu mawamo ada akaba hulugu enu mabarachunogu Suleiman, did you see my wife? Everywhere inside the house, she's not there. Good afternoon, sir. How about Oga? I never know. I come out outside. What do you mean I never see? Where is my wife? Did she go out or something? I never know now, Oga. Sule, is something wrong with you upstairs? You never wrong now, my stairs. How would you allow a woman who barely knows nowhere to just walk out of the gate without the contact address of where she's going to? Felix, I'm very sorry. I never know now. I tell them why they come out or say why they go. I go push me come out here. They come out outside. I never stop me now. Jeez, how am I going to find her now? Oh God, how am I going to find her now? What's up? Noodles. She could come and knock. She can do what they have. Couldn't know what after. Couldn't know. I see them in the coon. She's going to be home. She do what them are done. Just Bamba, you don't need this. You don't need sand to wash the pot. You can hear Suleiman or Sana Giavite. It just sit in. Benuma. Yeah. Ezinwa ona bu o chekwa ma mi kan wono o were sawi hu ya ekekeme drabona Subada ama na no mesi mana nwite ndị anzo azụkwara m ihe eji asị ite ndị ọcha rụpụtara ndị bekee rụpụtara ọ dị n'ụlọ biko ucho ma nwata mi hi emere mi o na shi kan jota san ke sa lo to mi ite o ayo mi me hi hojo mana bia kan dey go sing ka eja sen me moro will you shut up your mouth, you stupid. Mba. Suleiman, take care of this sound, okay? We'll take care. Ogabe. It does see something, Suleiman. Why won't you some leave this TV alone now? Let's sleep like married people. Anyway, I can understand. She has not been used to this kind of life. Maybe I can convince her to see if she will come and sleep here. Son, what are you doing here? The other guy might want Etiko. Some in the gaji do that. I got a kill yo. People can't go no way any interest. How about kill each other? Oshama, you might believe she woke up. I need to hear on an so that we can go to the early service. Who can be do early? I get joker early. Oh, Kunjoko, I name a joker. Oluquechi, Joko and call Honey Pitch Tell Joe. I'm also shake, good dear. Mokamuna give dinner me. I need he Cosuna together. Oh, someone will boy actor. It's the cat of you could wake up and get them more on the game. And I will come back on an idea and I'll be on a lap for more. At the Mona Bawaz, you could wake up trouble. Jana wood, Madam Major, and younger. Hey, I beg of Osonka. Oh, Chum, not where I'm clear.
Check your some say all the good go. No. Company ukuma obo chama bono nko no yo bro squad me ani kama te ari ku you na ku e chukwa na ya adowa hey okra okuda So ma ala ku kwa mo you ana ma no wa to ko Ogonyane jenuso nekwiga onyane janalashi nepachi nekwenuma ochukweni wabia onwoteki ogetikwa gidum onwotabagi ogetikwa giyanika abarega ogasokwa kumputum anjikeneki Salma. Madam. Okay, so what? You should come here all. Your breakfast is a lady. Some young women office star carry. You need to be also. You have breakfast. I mecha you come. No, you're not cheap. Come. You mom, you shouldn't create you. I be sure you. Can you see this? Can you? What you shouldn't come eh? Hey, you young sister. You could be 5 o'clock. You should be a akaji. Well, one of them, but I walk up and we sure come on. And no one, you go motor. Oh, you made not start like I wanted here. Eh? I'm sorry. Here on a town, city. And when I need per time per day. And when I had about breakfast, you had no tot. When you had about lunch, you had in here. When can you have and can about dinner? Breakfast, he put in 2 slices of bread and a cup of tea. Are they okay? Oh, we don't want to be a Japan, the man I don't live for him. What you want to be pushing near? Okay, when not a okay. What you want water from Bacha? I could you. What could I hear? The man so no phone. Any question? I yash, the man told you, he hit the rope, we can really quick home. Oh, Chama, we use the prayer, you were betrona. Look at him. And I come at you. I got made a little here. Kita, come back also. General office, when office. I'm gonna make a cup of coffee, that will be okay. I may read you a bachelor later. Benji, and I take me and one shoe, not to know when you call you. Or you're not one. Oh, okay, I'm boss. Was I made it? Oh, what can you know, Mrs. Yes, again. Jolo, it's funny, car so bad. I'm not Yankee. It's him, Jim. Joe, you don't know, Jim. Come and tell you to. Ladies and gentlemen, I must say I'm really impressed with the report before me. With this, I can see that we have reached a break-even level in the market, in spite of the competitive market that is before us out there. And with this report, ladies and gentlemen, and considering to what we have, our professional tools in marketing, I have no doubt in my mind by the end of the year, we will claim the market leader position. Congratulations. Though I'm still expecting the report from our Ghana team to see how they have performed too. Sir, yes. They sent the email this morning. Oh, did he? Please let me have it. Yes. Ah. Oh, I said it. This is wonderful. Don't be honey. But I won't before you are here. The guru comes in on a bit in Tikarapataiba. In our office. You are embarrassing me.
Please, I'm sorry about this. You have to continue to down here. Why you falling? You falling on it now. Stop. On it happen for embarrassing me. You put your head away for a night. Come here, you just leave this place. No, you don't do that. Give me that man here like that. This is Ogonya buri yenese. Very well. Come out, very I'm eating and it doesn't go here. Disturbance. Because I'm walking, disturbing me. What's happening? Madash, what happened? What happened now? I'm going to die. Who are my troubles? Tell me, let me tell me. Madash, what is the matter? Yeah? Speak now. Come off the road. Well, let's respect over. What kind of woman be I mean? Well, I don't believe me. You can quarrel, cry, whatever I like to cry. Let me eat finish my food because I never know tomorrow go give food. If I go speak Igbo, come on, speak English. Nina, graduate, can speak English. Let me teach me. That by the time I finish my part, no matter the code. Anywhere she goes, she can show herself. No matter what you do, she will never satisfy. She will never satisfy. So don't try. She can never revive. Make him not try. The sexual one type trouble. And I'm a little Wow, I can't go now. Oh, here may be. You will never. I'm about to tell one. Where's the last? About to go where war. If I got a band, no lawyer. You work a band of magician. Now I'm on now. Oh, be a fool, caremo. Away with my woman, okay. You know, I can't manage to give it. No one actually hoya bego. Ha chundego ganata kwa na achuta hega. We je la she han no galese ga kwa shi no jini wo ihe mere. Enugo o ya bia bia batalia. Bo ya na ndori ano ri o. Ori gbasara m. Ifu go ono n'olu mgbe ijiri bia. Ono gbe ni ihe mere. Eyere me nsogbu. Agwa ndị bụ njeri ihe. Na dị m hụrụ n'anya mere m ihe nwa. Ịgwagodo shi m na wa. Ike ma akọchi ihe nwa. Mụ na ọ na-ekwuke n'ihe na anyị na-ekwu ihe na Enugu. Mma achọkụ meshi akpọ gwa okwu. Enugu o. Gwagwa o. Ọgwa bụ njiri gwagọrọ gị ihe nwa. O wee gwo onye ọzọ wee lụwa mụ nwa na-abụ ego. Nna m biko kwee ike batakara m ọsọ ihe n'aka. Maka benu mekwe ihe nwa mere ọzọ. Aka m anata agwa bai. Aka m anata ime ezi. Ma gwa o. Rigwokwa ihe. N'ime ri ọbụna. Ikere ihe ihe. Iwe na-enwe m. Ndị nke na-eri ihe. Ebe ụchọ m mere m ihe nwa. Aga na aga m. Ndị ka ị na-eme ewu ndị dị gị iwe oluo nke ịkwụba agụụ. Ma akwụkwọ ngụ nkwa. Ma ajụ ajụjụ. Jụka na ihe o ji gba ụda agwa. Enugwu. Nna m gwakwara m ọgwa bụ njikwakọrọ gị ihe nwa. Ngwa. Ngwa ka ndawa mma. Hey. Bebe anu mere ihe nwa. Ngwa ka na-atawata mmanụ. Ndị mgbe Benji ọgọ m nwoke mụtara ịkpachapụ nwa m ka eso. Ihe wo mere ọdụmma. Ọgụ bụ nna ajụ ihe wo mere ọdụmma. Ị na-ajụ ma Benji? Ashịgide ihe wo mere ọdụmma. Ị na-etinye ọnụ n'okwu okwu na-ese nwatakịrị na-etie. Ọ baghadị uru na ntụpụwara ọnụ. Maka onweghị mgbe gị na nwa gị nwaanyị ji achọ ka ntinye ọnụ n'okwu unu na-ekwu ma ọ tụnye ero. Ị bịa ịjụ m kịta. Ajụla m.
Kenyi na juru. Ndị gara aga achọrọ ka iti ọnụ. Nke nwa achọrọ ka iti ọnụ ndị ihe gbuche. Onwe ihe na-ekwu ajụla m. Ị na-ekwu hụ. Bọkwa isi na weghala gị. Asị gị kpọọ isi na weghala gị. Ndị ekwe agba. Enuma nwamo adu di neku akaba hulugu di neku di unesa akaba hulugu ada wunemu akaba hulugu shinagina bamadana akaba hulugu emelegina akaba hulugu asimaga papulugu akaba hulugu enuma nwamo akaba hulugu enuma barachinogu Aboleka dada na waye ay asimaka pafudulugi Obonye buri yenese amoku diyo mada no se kwanuna Makana wata nemese kwa kanwake What point? Yeah. How are you? I never okay, but I don't see such I go do myself. When I come back here this afternoon, I go tell her what happened. My face was very bad, I was crying. I tell me what happened, Maka, I tell me because I am in control of this place. Tell me it's a problem. I go push me come up for road. I tell her, mother, I never hear. It's because of the injury, you never hear. I go tell her, go to myself, just go down that place. See, that tells that now, you never eat anything. What happened now? I never understand. But have you been able to arrange something for yourself? Well, I try myself. I don't come out to find something to go eat. I go to Mama Jo, you know, that's the woman they sell akpa. Okay. Then get something for the few ones say, you know now. Alright then. Sorry about it. I'll sort you out later, okay? Enuma kanjuagi Abukini kemeleki Enuma kanjuagi Ay Abonogini kemeleki Ay Akane kumakankoli wekulu nubata Gini kemeleki Agapa fuduruki Adaudine kuti Itagwo kwembacha Kobi makopo nenuginu Ige bukwe mada Kibudagi Agabaragoso Agabafedurigi Abona gini kage meleki Kobi wechiego Ay enuma Enuma mama Enuma mama Enuma wamoku Akaba hulugu Adu dinekudi Akaba hulugu Dinekudu nesa Akaba hulugu Ada wunemu Akaba hulugu Shinagina bamanas Akaba hulugu Biko Nembo Biko What can he miss also Biko Benjamin Riosho Benjamin Riosho Oh bukwana obo na ya o Benjamin no wali emelu Benjamin kan wa kwata abacha chintele nwa bia wo no oro mbutere nga abacha nde yi mere mo ino ro ndi mmadụ ndị na ya na oro shinkan wafo anona it is oh Namu emerie buomu. Hey! Atwa maya na ika akpọkwa na makpọ biko. Oge ha na. Ndeisho. Obunu mboro. Oh. Njọkwara ịbịa ihu di m na ma akpọwa. Maka na gịnị mere? Maka na ma do mama. Maka me here face to faces. Oh, you will have it. Amaka. Abu. Oh, we made him womo. Oh, Namu. Biko bara. Biko. Oga he mezin boss biko. Tell them John. Ona meru go ibe puteng. Ona meru give we. Ndai ji memi en we meru ta mana. Go na ya. Okwa makeo na ya o. Emerio. Owunu na ebe homma. Agime cheta ka mụ na gị si agagharị n'ime ọhịa. Agba nnụnụ. Were cheta ka mụ na gị si were na-egiri mgbe anyị dị n'ụmụazị. Were lọta. Nwecha ego niile m nwere sị ka m bịakwa kpọrọ gị ka mụ na gị biri ka dị na nwunye.
Biko bara. Ahụ ngana ya biko. Biko. Ogo nwunye ma nwe onye ọzọ nwere belu so gị. Biko. Enuma wamoku ada akaba hulugu adudi nekudi ada akaba hulugu udi nekudi unesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinagana bamadana ada akaba hulugu emelegana ada akaba hulugu asimaga papulugu ada akaba hulugu enuma wamoku ada akaba hulugu enuma barachinobu Aboleka dada na waye. Ay, asimaka papu. Chimwena. Biya ya sanwa. Kunya ile jagatar mi. Ya sa, kunya ko ki jagatar mi. He? Ona bo mare banna goku. Ashiringu kunya ile jagatar mi he. Afaga banna ba. Kunya ile ki jagatar mi he. Ina ko goku ni do zusu. Come after you. Kunya ile jagatar mi he. Kai. Am I crazy? You know if you not been a unit my yoga wiper, I would destroy myself, scatter my face just now. Oh, Mamma, she need Quebec. What a joke. Mamma, Quebec, could you? How, why me? Come on, couldn't you tell me here? Will they? Who be me to disturb men and wives praying the prayers to give to Allah? Am I crazy? Come on, couldn't you tell me here? You go outside, go down. You see in a shopping, a woman's sitting. You will go You show you toileting, buying toilets for me. You want to measure your shop. Come on. What's my problem? Is a labor? Who be me? That is not my job in this compound. We gotta give something considerable to wash my is a car, to sweep the compound, to open the gate. That is Gaskiya, shut up, let me finish my speaking. Am I crazy? It is not to send me to go like boy in the village. Just man load, go avoid in my toilet. Small girl like me. Hey! Ane kama ti ani one. Oya wosa. So orurugu, nnu kwari eku ninu leku. Orurugu. Idiot. Oya ara. Wallahi tell shege ne this enamo is trying me ba. What I don't do? Scatter my kettle ba. To pray to Allah, I will see me. If it not that I know myself, just now, I will push my garage, cut my face bar, let me come. I will show me something this afternoon. You go see. You never fear. You go near us. Yeah? What's one? Wallahi, Kai, enamu. Don't try me, enamu. Wallahi, don't try me. Don't try me. Akmego shiwo ye. Try me ba. Akmego shiwo ye no mabo. Akmego shigo oye no mabo. Ngwa. Madam's wife is the one in the nurses. We are. I don't know. No, I never ready to scatter my liver. It's not right now. What's the meaning of this? What happened to you? Suleiman. What's the meaning of this? What happened to you? We are going to prepare. You can never ask me questions. We'll go please. Because my brain is doing something. I hope whatever happened to you is not affecting your brain. Will you answer my question? I said, what happened to you? Okay.
Okay, is it not that what is calling my name? Taxing, bring it here. Send my wife. I did this village, they do my very jaja. You don't come here, say, okay, Swile. Come here, go buy me toilet. Toilets? Okay, I mean roll. You know roll now, that thing. Take my kiri manyash. Understand? You just so I refuse. Because I refuse, I come beat me, scatter everywhere. That is, you don't give an injury. See myself now. That is because I do my work. Okay, hi. Okay. I can't get to my brain again. I don't go hospital. I take my X-ray. You know that is now. You go take my pictures. Just the tack and that my leg I broken. Because of that, I refer me to Indians. So then here I go wait for you. Maka come carry me go India because I get sent to here. That Indian people I get my nurse treating myself. It's a beautiful girls get to my windows and yes everywhere. Uga I give instruction. I tell you what you. It's not concern me. If you like, I go inside, come back, I go take me to hospital. I must go India. Whether I like me or not, I must go to India. What's my case, Son. What can do, Mother? They kill me. What am I? Goodness, regular Suleiman when you get. We are be a band. Also, I'm going to came up with him American Waddon. Ship our more. Oh, no, don't come on. When they go to Kula ship, you could cool them. Jago take them to toilet. Or when you hold your mill. Waka. Shimagana, no, no, come up on and there. What you could banana, what you could wear. You should not go in the chinata or Tom or when animal won't get left to this house. He is going to be a leftin of this house in. He is a leftin of this house. I finish. So, okay, Suleiman. Onyugu call. Umunendugu anaghị ekwezi arụ ihe gates maka ihe na-eme n'obodo anyị kịta onye ha chala be ha ọrụ na Suleiman lawa onye ga-anọrọ anyị na gate onye ga-emepe ma mmiri sowe onye ga-emepe ya n'abalị onye ga-agbanyere anyị generator shom ọkakwajo memewe na ma emepewe guwe gate ọmụ guchiwe ndị igbo onye egupe wori ho ma ndị ogupe kwaka nwende ọkaka wewe no ọchụkwa wụrụgbagoro ọshụrụ gbada mara mi heb de kan jom bi gugu makwadi ike me makaya obo me na dia ro shwa ya me na dia so biko oni de bra go na go hey Osamo esi kwara mi he ba ku hey ayi ne shi ho o ihere na egbu o iya what can they wear happy? Oh, here, maybe. So, what is this you're putting on? Can you? What is long in it? Some no, him and Mana. Or they are appropriate for the occasion. Or that by me and Egata. They can hear Coco. I come over to know order Bonnie. Some not exactly. But the truth, Buna, you're a married woman. And you need to wear a dress appropriate to your status as when you're known at D. You go to the Mako. Uza Amaka, or you are able to do you. When I do in a town, now Garaga. What's Taramako? Into the image they come for time. You brand it to my Shame no money, no day. She never had I like her. You could wake up on me here, Coco. So, animals not them. Manipulate is dressed now. Yes, for some other occasions, other daba. Man occasion muna gina ejeta. Bo occasion ndi wine ne dress pom. Yala di yakuru. Obri yakuru debe. Manipulate is dress ekita. Muna gijeru occasion. Muna geche me onyenche. Halo. Boy. Ndaka nish kameko. The young. Nchoki me opiko. Ni mende anzutara gidezo garaga. Were ufu demma ki yire oga demo bi mabiko. Oh my god. Yo chitara.
Hello. How are you? Meet my wife. Hello, madam. God bless you. Congratulations, sir. That's my wife, you know. Oh, your wife? Yes. You're welcome. You're welcome. Yeah, honey. That's Mr. Okereke. This is Miss Okereke. You're welcome. Welcome, sir. This is Mr. Benson. Very good friend of mine. All right. Benson. My brother. Welcome, sir. Welcome. You're welcome, bro. Another good friend of mine. Yeah. Welcome, and sir. the rest of them. So please, ladies and gentlemen, keep enjoying yourself while I see some people outside. All right. Thank you very much. Honey, thank you. Go and bring the food. No problem. Yeah. And you? Share the drinks. Please give it to my wife. I don't man. Okay. Glit is everybody's. I'm there no ma. I got a wood. You did not good. Yeah. My brother, how you doing? Hello. Nice meeting you again after such a long time. Yeah, so it's been a while. What's the secret? I mean, you keep looking young every day. It's good, my brother, it's good. Nice meeting you after such a long time. Positive about business. Exactly. Jesus, what's that? I'm through with your hair. You can go now. Next customer, please. You may trouble. Chidekeme. Ani kama tiari mo. Every. Oga mi hawo manam nishi. That was what you wanted to do. Hey, atawarumono. Even if I shouldn't Mama, but malice. Oh, she in the garden. Oga mi hawo manam. Nothing to come over. Oga mi hawo to go. Madam, this is the weavon you brought. Eh? What you say is fine now. No, Hamaka. Madam, please get up. Eh? Our customer is here. Please get up. She said she gave you her time. Go. I'm through with your hair. I can make quick. Don't you first shower you? Our self. What are you? What are you doing? What are you doing? I'm going to have me issue. Madam, please get up and go. So she will attend to another customer. You are wasting her time. We are in the it's your one so many came away. You get up and go. Who will go? You go. Who will say go? Go. It's like I don't know. Get the man at the fire.
You're a troublemaker. Oh no! I'm in one. Need the saloons. Oh yeah, madam. Can I yell? Madam, please. Where will you shoot? Please. Leave my clothes. Where will you shoot? Leave my clothes. Please. Leave my Ogonye buri yenese amokudi mada no se kwanuna makana wata nemesi kwa kanwoke ai enuma nata zebenine ai enuma nambida enuma namdi hakuna kini kebele agayori gapwa kopi wede yuma agapa segmo kopi wede ocha ai kapende kwe emene kwe kia okwa wanye bi enuma wamo akaba hulugu adudi nekudi akaba hulugu nekudi nesa akaba hulugu adawune mu akaba hulugu shinagana bamada akaba hulugu emelegena akaba hulugu asema kapa hulugu akaba hulugu enuma wamo akaba hulugu enuma kanjuagi abu kini ke meleki enuma kanjuagi ai abu no kini ke meleki ai akane kuma kankori we bulu no bata kini ke meleki ada papu duluki ada odine kuti etako pembacha kobi makopo nenuginu ige bukamada kibodaki aga baragos aga pafeduleki abona kini kage meleki kobi wechiego yi ai enuma wa mama enuma mama enuma wa moku akaba hulugu adudi nekudi akaba hulugu nekudi nesa akaba hulugu adawuna mu akaba hulugu shinagana bamada akaba hulugu emelegena akaba hulugu asema kapa hulugu akaba hulugu enuma wa moku akaba hulugu obonyane jenuso nekwiga onyane jenalashi nekwachi nekwenuma ochukweni wabia onwoteki ogetikwa gidom onwotabagi ogetikwa giyaneka abaregaka ogasukwa gamputum kanjikeneki enuma mo adane kudi anama choku akwana mama asikan kankawaragi anam ni wala singulbo obesopu iwe garden no kadane kudi utube ai utube ai utube ko wedema enuma mo adamu enuma wa mo akaba hulugu adudi nekudi akaba hulugu nekudi nesa akaba hulugu adawune mu akaba hulugu shinagana bamada akaba hulugu emelegena akaba hulugu asema kapa